Daalụ Mazi Simon Ekpa, ekene m gị maka otu isi bịa sonye BBC News Igbo tata. Biko ịma a na-ekwu na ọ bụ onye na-ama onwe ya kalụ onye ọzọ. M ga-achọ ka ị kọwala anyị onye Igbo ọfụma, maka o nwere ndị na-anụ Simon Ekpa o nwere ike ha agaghị ama onye Igbo na ebe isi na ihe ijiri bịa. Biko kọwala anyị onwe gị ọfụma. Ndewo BBC Igbo, obi dị m nnọọ ụtọ ote na nji atụ anya unu. Mụ na unu ga-akparịkọta taa. Mụnwa bụ nwa amadi Mazi Simon Ekpa. Otu o si na-adị, maka na abụ m otu onye ndị na-achọ nnwere onwe Biafra. Aga m asị dat na abụ m onye Biafra, maka na achọghị m ikweru na otu esi kewacha ndị Biafra, kewapụtacha steeti dị iche iche. So mụ achọghị ịbịa kịta sị gị na abụ m onye Enugu, maọbụ abụ m onye Anambra, maọbụ abụ m onye Ebonyi, maọbụ abụ m onye Imo steeti, maọbụ abụ m onye Abia. So maka na asị a na-eme emezie. So ebidogo m na kụba nkwụ gaba n'elu. So ka m gbuo ya na nkenke na abụ m onye Biafra. Mgbe anyị nwetazịrị Biafra, aga m ama ebe a ga-ekewapụta m, ma ga-ekewata m na Enugu steeti maọbụ Ebonyi steeti maọbụ onwe aha ọzọ a ga-akpụ ya. Mana ị bụ onye mpaghara ebe eji ọwụwa anyanwụ Naijiria mara ugbu a. Abụ m onye Biafra, maka na ịma na Biafra anyị na-ekwu okwu ya, anyị achọghị ka e nwee ka asị na enwere steeti of origin ebe isi n'ebe dị etu a n'ebe dị etu a. Anyị chọrọ ka e nwere steeti of origin bụ Biafra. Mana mgbe enweta Biafra, mana ugbu a enwetabeghị Biafra, ihe a na-ekwuzi bụ nke a na-afụ anya ugbu a bụ Naijiria. Nke a na-afụ anya bụkwa steeti ndị a kpọgasịrị afa bụ nke a na-afụ anya. Ya ka m na-agwa gị na a ga-ebido kịta na-ekwu ya ka ọ na-aba ndị mmadụ na nchịnagwụrụ. Ibidogo kịta kwụsị ịkpọ ikwu na ịbụ onye Naijiria, kwụsị ikwu na ịbụ onye steeti dị agha n'ime Naijiria. Aghọtago m nke anwa nnọọ. Ọzọ bụ ịma dịka ike ị na-ekwu okwu isi na otego ị na-achọ ka anyị na gị mee mkparịta ụka. Nke bụ eziokwu bụ na ọ dị m ka ibola anya ebubo, ana ebubo ahụ ibola anya abụghị n'ezie. Ihe m ga-asị na ọ bụghị n'ezie bụ mụ nwa bụ Maazị Nwaonwuzi gị ziri ozi na ọba ịntanetị gị nke bekee akpọ ya bụ Facebook page. Ezi m ozi anwa nke mbụ na ụbọchị 9 nke ọnwa Julaị a, zie nke abụọ n'ụbọchị 13 nke ọnwa Julaị akwa, mana o nweghị ịzaha ya. Mana nke bụ eziokwu, maka agaghị m atụkwasị gị asị n'isi, nke bụ eziokwu bụ na ịma ya bụ na mmadụ gụọ ozi ziri onye anwa, Facebook egosi gị na onye anwa agụgụ ya, ma ruo ugbu a Facebook egosibeghị m na ịgụla ozi anwa. Enwere onye bekee na-akpọ automated message, nke bụ nke o ji nke Facebook ji aka ya ezite. Afọrọ m nke anwa, makwala nke bụ eziokwu na ọ bụrụ nọ Facebook page gị ji aka ya zitere m ozi anwa. Mana nke m jiche ekwe bụ ka ị makwala na anyị ezitekwa gị ozi, mụnwa na-eji aka m zite ego ozi, mana emechakwa ihe a, ị ga nyochakwa ya, ị ga-afụkwa ya nke bụ eziokwu tupu ndị otu mmolu chọpụtazie akara Facebook gị nke eji ziteziri gị ozi. Nke a bụ akara Facebook, nke abụghị peji, nke bụ nọọ akara Facebook ochie gị. Nnọọ maka ịbịa sonyere anyị taa. Dịka m si kwuo mbụ, m ga-achọ ka mkparịta ụka anyị gaa ọfụma, maka na abụ m onye nta akụkọ. Ọrụ onye nta akụkọ bụkwa na ịjụ ajụjụ, so m ga-ajụ gị ajụjụ. Bụ mkparịta ụka nke anyị ga-eme taa. Nke mbụ m chọrọ ịjụ gị bụ na iso na ndị si ka ndị kwadoro atụmatụ ịnọdụ n'ụlọ. Kedu ihe unu na-achọ inweta na atụmatụ mmadụ nọdụ n'ụlọ? Ihe anyị na-achọ inweta na atụmatụ mmadụ nọdụ n'ụlọ bụ na ịma na ejidere onye ndu anyị
bụ Mazi Nnamdi Kanu atọrọ ya atọrọ ndị ntọ Naijiria bụ ndị ntọ atọrọ ya na mba Kenya wee were n'otu ezighi ezi wee bubata ya n'obodo Naijiria and onweghị ihe Mazi Nnamdi Kanu merụ na-abụrụ na ọ na-achọ nwere onwe onweghị mpụ o merụ onweghịkwa na aghụghọ ọghọrọ na-abụghị na ọ na-achọ nwere onwe ndị nwere onwe ọ na-achọ o ji na-ekwu okwu bụ ozi eziri ya ka ọ na-aga ya bụ na etu esi jide ya kịta ejide ndị ziri ozi ke ndị ziri ozi ahụ ndị Biafra ziri ozi ke ndị bụ ndị Biafra ndị nọ na mpaghara Eastern Nigeria, Eastern region ọ ha nwaziri ozi ahụ and ihe na-eme kịta onye ọbụla ga-achọpụta that 99% of Biafrans ndị ziri ozi ahụ bụ ndị ụlọ si na ha agaghị agazi ahịa na ha agaghị arụkwazi n'ọrụ ntiri onye ahụ ha ziri ozi bụ onye oji ozi ha ejidere na mba Kenya wee bubata ya n'otu ezighi ezi akpọpụta ya and na itinyekwanụ ihe na ịkpọpụta ya gba ọsọsọ ịkpọpụta ya ka a na-ekwu okwu ya n'ọkwazi ekwu eziokwu ahụ ozi ahụ ha ziri ya eji maka ya wee nwude ya na ọ bụrụ na ha ga-anọgide n'ụlọ ahụ then ebidokwa tinyebezi ọnụ na ozi ahụ eziri Mazi Nnamdi Kanu. So ihe ndị IPOB ji wee debe that na a ga na-anọ n'ụlọ bụ maka na a chọrọ ka nke mbụ si kpọpụta Mazi Nnamdi Kanu maka na onwero crime o kọmiti. Nke abụọ bụ na anyị ga-abịa etu esi akpọpụta ya a ga na-elebakwa anya na ozi ahụ eziri ya nke anwụrụ ọkụ eruo oge n'igwe maka na ozi ahụ na-aba ndị Naijiria na ntị mere ha ji wee chọbịa so Naijiria agaghị asị na ha anụbeghị ozi ahụ a na-ezisi kemgbe ozi ahụ a na-ezi kemgbe ha anụcha na ya ghọtacha ozi niile ahụ so a ga-etinye ọnụ n'ozi ahụ bifo anyị amalụ ihe gbasara ka a ga-esi kwụsị ya bụ ịnọ n'ụlọ mana abịazi Mazi Nnamdi Kanu bụ onye ndu wee tụgharịa alụ wee si na o nwere etu a ga-esi wee mịa ihe nọdụ ya bụ na a ga-asị kwụsịgodo nke ịnọ n'ụlọ ahụ mgbe mbọsị a ga-agazi ikpe ụlọ ikpe anyị wee bidozi ya ịnọ n'ụlọ mana ịma na nyanwa bụ onye oji ozi ka ọ bụ ndị ziri ozi wee jụ ndị Biafra ziri ozi a wee sị na ị ka bụ onye oji ozi anyị na anyị nwaziri gị ozi gị jebere anyị ozi anyị nwaziri gị ozi gị je natara anyị nwere onwe so ndị Biafra wee sị ya na ha agaghị emekwa nke a na nke bụ na afọ ozighị anya nke abụọ na ama onye na-ezi ozi a so wute ebubo niile ndị Naijiria bụrụ na ndị IPOB ji ike na nke ọnụma wee na-asị ndị mmadụ n'ọrụ ụlọ so ndị mmadụ ewee nọrụzịa sisia na ebe ọ bụ na ha nwaziri Mazi Nnamdi Kanu ozi na agaghị apụtasị na etu ekwugoro ya na every Monday ahụ na ka ha nọbazịa n'ụlọ so onye nwa mere iji fokịta na every Monday onye ọbụla nọrụ n'ụlọ ivu ndị ọha na mana Mazi Nnamdi Kanu agwago ha sị ha biko na si onye ọbụla kee nkwụcha na mgbe a ga-anọ n'ụlọ ka na-abịa mana ndị Biafra zuru ozi ahụ asị mba naanị nwa na-ezighị ozi na-agara anyị ya bụ na ndị Naijiria iji Mazi Nnamdi Kanu bụ onye oji ozi ka ha ji ejibe ndị na-eziri ya ozi so achọ iji ndị na-eziri ozi all 70 million Biafrans bụ ndị na-ezi Mazi Nnamdi Kanu ozi onye maka ị na-afụ kịta ihe na-eme n'okwu a ịma ọtụtụ ndị mmadụ kwuru dịka gị nwasikwokwuo ugbu a na Ipob apụtala wolo kagbuo ya bụ atụmatụ maka dịka otu kwuo ndị mmadụ ka kwụsie ike ụfọdụ ndị mmadụ sị na ha agaghị apụta mana ị na-akọwa nọ maka na ndị mmadụ kwenyelu na ya bi n'ụlọ mana o nwere ndị na-ekwu na ọ bụghị eziokwu na ọ bụ ụjọ mere ndị mmadụ ji atụ ụjọ ịpụta maka chetakwa na tupu n'ụlọ ndị Ipob hibe ya bụ ịnọdụ n'ụlọ nsi onye nwa ahụ apụta
ihe ọ fụrụ onye anwa weru ị na-akọwazi na ọ bụghị ụjọ anwa ndị mmadụ ụfọdụ ndị mmadụ na-ekwu na ọ bụ ya mere ndị mmadụ ji ndụ na ndị mmadụ ji obi ha maka ọgwe ndị anyị jụrụ ndị anwa sị n'ọkwa ụjọ mere ha eji pụta nwekwe ndị nke anyị jụrụ ha sị mba na ha na onwe ha kwenyere ọsịsọ na ha chọrọ ịnọ ụjọ mere ihe ji ha pụta ma anọ ndị ejenti Hope Uzodimma mmadụ onye nọ Enugu amaghị ụzọ Imo steeti ọ ya nwabụ onye ejenti Hope Uzodimma onye na-Enugu ka bụ ejenti Uzodimma onye amaghị onye bụ Hope Uzodimma ọ ga-abụ ejenti ya gee m ntị onye na-Enugu onye na-Ebonyi onye na Anambra onye nọ Delta onye nọ Rivers ga-abụ ejenti Hope Uzodimma ihe a na-agụ ihe a bụ ịkpọ ihe asị maka na o nwere ihe ị na-erite iwee kpọọ ihe ị ga-ebelivu n'ọnya ma ga-egbochi gị irite ihe ahụ ịkpọọ ya asị mana nke anwa chelụkwa na nke anwa ị na-ekwu ịma anụgo m ebe ikwuru okwu na Facebook ndị ọzọ kwukwu okwu na-akpọ ndị mmadụ na ha bụ ndị na-akwado gọọmenti Naijiria maọbụ na onye si na ya ekwenyeghị n'ihe a na onye a na-akwado gọọmenti Naijiria Ralph Ụwazurike bụ onye anyị ma bụ onye malitere atụmatụ ịnọdụ n'ụlọ a dịka na Masob ha na-eme nke bekee na-akpọ sit at home n'ụbọchị ọbụla a na-eme ncheta Biafra ọhanwabodomanya ọ pụtara na onye aka ya na BBC Igbo mere mkparịta ụka ọ sị na ya bụ atụmatụ na ya nabata ya na ihe megwe eji nabata ya bụ na ọ dị ka onye na-ewe iwe na-anarị ya ihe wolu mma wepụ anya ya maka na ọ na-ewe iwe ọ ka na-asịkwa nye m ihe onye ndị onye ji ya sị na ọma nye ya ogbupụkwa aka ya na ọ dịzị ka ịta ndị ọwụwa anyanwụ ahụhụ maka ihe agbasara ha maka ndozi ego onu ga-edozi gị nke izizi bụ na ọ bụghị Ralph Ụwazurike malitere ịnọ n'ụlọ Masob malitere ụlọ n'ụlọ dịka nke anyị makwa ọ bụghị Masob malitere ịnọ n'ụlọ kedu ndị mere ya IPOB malitere ịnọ n'ụlọ mba nke a abụghị eziokwu maka na ama m mgbe Masob nọ ndị Ọnịcha main market dị mechie ị nwere ike isi na IPOB mere ọ bụzi onye nọ n'ụlọ ndị mmadụ agaghị ahịa ọ nọ n'ụlọ mba ị na-aghọtafu ya enwere ihe dị iche n'imechi ahịa nwee ihe dị iche n'ịnọ n'ụlọ ifugo ọ bụrụ na Masob si ndị main market ha mechie ahịa ọ dị iche na Masob isi ndị Biafra niile ha nọrọ n'ụlọ ha dịkwasị ndị Biafra niile mana ị nwere ike isi na ọ bụghị dịka ụdịrị anyị na-afụ ya maka na ịnọdụ ụlọ nke ugbu a na ọ na-ejezu ebe niile dịka nke akwa mba anyị na-ekwu ya ndị IPOB mere ya ọ bụrụ iwu ndị Biafra na mbọsị a ga-echeta ndị nwụrụ na Biafra agha Biafra na onye ọbụla bụ nwa afọ Biafra ga-anọ n'ụlọ ọ bụghị Ralph Ụwazurike metere ya ọ bụrụ na Ralph Ụwazurike na Masob ndị otu ya emego ka ndị main market nọrọ n'ụlọ maọbụ mechie ahịa ọ dị iche na ịgwa ndị Biafra ha nọrọ n'ụlọ maka na ahịa dị iche and ọ bụghị na ịpụta isi ndị main market kpọọ ha afa main market mba ọ bụghị na akpọ main market afa ka ịma mụnwa na-eso ihe banyere okwu Biafra agbanyekwa na mba onye nta akụkọ abụkwa m nwa afọ m ga-achọ ka ije chọọ ọfụma itinyo anya ọfụma ị ga-aghọta dat na nọọ ndị IPOB bidoro mana ihe ma ga-ejikwete nọ ndị IPOB bụ na mụnwa ma mgbe Nnamdi Kanu melụ mgbasa ozi ebe ọ na-ekwu maka atụmatụ ịnọdụ n'ụlọ ọ nabatachaghị ya mgbe anwa atụmatụ ahụ ebe ka the first day nwere ike gwa m the first day mba aga m elote ụbọchị mbụ ka m agara aga kwuo nke m agaghị enweghị aka ebe maka ya mba mana ama m na ọ na-emebu mbụ ị nwere ike ihe m ga-ekwete dịka otu esi ekwe a na-ekwu mmekọrịta ụka agba bụ na ọ bụghị dịka otu o si ejezu ebe niile ugbu a ka o si eme mgbe anwa mana ama m na a na-emekwe asị ka anọdụ n'ụlọ enwere ike si na ọma bụ mmadụ niile na-eme ya mana o nwere ndị na-esonye na ya ka m gwazie gị ihe ma ihe onwe ha ka ị ga-esi kwugide ya kịta o mekie sens na nọ ndị Masob bidoro sit at home ọ bụghị na ya ga-eje dọba
mana etu isi wee kwu ya na o nwere mgbe ndị main market mechiri ahịa na o nwere mgbe ha dị mechie mụ na aga na ha adọ nke ha adọ anyị anaghị adọ achọkwa ndị mmadụ asị maọbụ eziokwu mana nke m ga-agwagode gị kịta m dị shọ na ya bụ na ihe ịnọ n'ụlọ na mpaghara ana Biafra niile bụ ndị bidoro ya bụ ndị IPOB and every year ndị IPOB na-eme ya Mazi Nnamdi Kanu every year ndị mmadụ na-echegharị because ihe anyị na-eme bụ anyị na-agbasa ozi ọma ahụ ndị mmadụ na-ege ntị na-echegharị na ihe ga na-asị na ihe anyị ga na-akpa kịta bụ ọ gịnị bupụtara IPOB ọ gịnị bupụtara Mossad ọ ihe kwesịrị ka anyị na-akpa o so n'ihe niile anyị ga-akpa taa ha nchasịcha na ihe anyị ga-agba maka na ekwu ofu aga abụọ. Yes. So akọgbagolu m gị kịta ihe mere bụ na ndị mmadụ ihe gbasara ịnọ n'ụlọ kọwakwanụrụ gị na-anụ dat na ihe nọ n'ụlọ a na Maazị Nnamdi Kanu na-eji kịta bụ ndị ziri ozi ahụ si na ha gwaziri Maazị Nnamdi Kanu na ha gwaziri ya ozi anyị na ozi ahụ ha ziri ya ndị kwuo nke anwa mana ebe m chọrọ ka itinye ọnụ bụ atụmatụ ịta afụfụ a dịka afọ wasịrị ka ọ bụkwa sọsọ ọtụtụ ndị mmadụ na-ekwukwa ya na ịta ndị mmadụ afụ ndị nwa bụ ndị a na-asị n'ọha ka anọchitela anya ha ndị nwa si n'ọha bụ ndị a na-anụlụ ọgụ abịazi asị ha ụbọchị kwesịrị ịga njem chetakwa na sitatom ka emelụ mbụ na ọtụtụ ụmụaka ndị kwesịrị ide ule neko edeghị ule neko nke mebụ na a ga-edekwa ya n'afọ ọzọ maka na anyị na-ekwu na ndị mmadụ na-ekwu na ha chọrọ Biafra amabeghị ma Biafra ma ọ bụ echi ma ọ bụ afọ na-abịa ma ọ bụ afọ 10 na-abịa ma ọ bụ afọ 20 na-abịa nwe onye ma mgbe ọ ga-abịa ihe mebụ na onwe ndị si na ha chọrọ atụmatụ anwa maka na ya bụ na ụmụaka anwa eneghi ule ọ ga-abụzi n'afọ ọzọ ka ha ga-enye ha kwụgwọ ụgwọ ụfọdụ bụ o nwere ka ọ bụ na-ebitela ego eji nee ya bụ ule ha mana ajụjụ wee bụrụ ọ na ọ bụghị ịta ndị a afụfụ dịka Rafụ Wazirike siri kwuo ihe dị ya bụ na ịma na onwe ihe nchọpụrụ ịza gị na nke mbụ mana azachaghị ịzatọpụzi ha ncha niile ma napụ na gị n'ọnụ onwe ha ihe dịka afụfụ ihe a na-ata anyị ababeghị na nke ịta afụfụ maka onye ọbụla ga-akwụ ụgwọ onye ọbụla nwere aja ọ ga-achụ enweghị ha anaghị agba aka aza ana ifugo onye ọbụla nwere aja ọ ga-achụ n'ihe nwere onwe a ihe nwere onwe a bụ onye na-anya na Amerịka mgbe ndị blak ndị ojii na Amerịka na-achọ inwere onwe ha ncha niile onwe mgbe eluru ha anaghị abazi moto anaghị abazi bọs anaghị abazi tren onye ọbụla achọghị iji ọrụ o were ụkwụ wee gaba ọsọkwa ya bụrụ 2 hours ka onye ha treki ma ndị na-aga akwụkwọ ma gaba so ihe a bụ ndị be anyị kwesịrị ụdị ihe akwụnụ kwesịrị ịdị na-alụ etughị na ha alụ ya kịta ka ndị mmadụ chọpụta na onweghị ihe dịka afụfụ dị na ịnọ n'ụlọ ka m gwazia gị ọ bụrụ na etu a ha na-anọ n'ụlọ every Monday ị gaa n'ahịa kịta o nwere old man m fụrụ na ahịa Enugu ebe a na-ere salad imanụ na onwe ya na-ewe iwe sị na nyanwa dị 60 years ka ọ dị gịnị dị na ya mahụ na iwe na-ewe ego dị ya sef na asịsị onye ọbụla pụtaba lebe ahịa na ya chọrọ ka si nọbasịa n'ụlọ a ka ọ bụrụ na afụfụ onye ọbụla atacha afụfụ ahụ anyị abụrụ onwe ihe metara na ya onweghị onye ga-asị gị kịta gị na ọnụ ụlọ na-eri nri na-eri akpụ na-eri ede na-eri ji nwere onwe ahụ abịa from heaven taa n'ebe ị nọ ọ naghị eme ya onye ọbụla ga-akwụrịrị ụgwọ onye ọbụla ga-achụrịrị aja ahụ anyị na-achụ kịta bụ aja nke godo ebidogorori ya kịta maka ọ ka ihe ka ga-eme mgbe ọ ga-eme n'ihu so onye ọbụla bido kịta keba nkwụcha na ọ bụrụ na anyị nọrọ n'ụlọ every Monday onye chọọ ịzụ ahịa onye si na isi na-abịa ịzụ ahịa na Biafra onye ahụ ejide ụmarụ na erue Monday ahụ ahịa anaghị azụkwa na Monday ifugi ya ego ahụ onye ahụ kwesịrị iji gụọ ahịa ka dị intact ọ gaghị eji ya gaba Kotonu ọ gaghị eji ya gaba Ghana ọ gaghị eji ya gaba because ebe ahụ ị na-aga ahịa ịchọ ego n'ala Igbo maọbụ na Biafra anọrọ ebe ahụ so ihe anyị na-ekwu kịta bụ na ego ahụ ị nwetara na mbọsị Mọnde
olue mbọsị Tuesday na ego ahụ ga-abatakwa maka na ego ahụ nweghị onye ji ya wee gaa Cameroon jee gote ahịa ifugi ya so onye si gị na ụlọ a na-anọ na ọ na-ebute iwe n'ọnụma maọbụ na ọ na-ebute afụfụ asị ka ọ bụ ezigbote asị and anyị kwukwara mgbe m na-akwado before onye ndu Mazi Nnamdi Kanu asịsị kwụsị ya mgbe m na-akwado agwara m ndị mmadụ that na ndị na-erigodo nri everyday ndị bụ every day ka ha na-enweta ihe ha na-eri ịghọtago ndị ahụ na ga-enwezi the opportunity i-witness surplus either mbọsị Saturday or mbọsị Friday or mbọsị Tuesday. So ndị ahụ na-abụ ha gaa ahịa everyday ga-emeta ihe ha ga-eri da mbọsị ahụ olue mbọsị ọzọ achọkwa ihe ha ga-eri ndị ahụ na-anọ olue mbọsị Sunday ndị na-apụ apụ Sunday onye ọbụla ga na-agba gịrịgịrịgịrịgịrị ka mmee ihe ahụ agaghị emechi mee ya taa ifugi ya onwekwa ndị ga-abụ apụta Tuesday asị oke ihe ahụ emeghe Monday ka mmee ya taa ihe niile na-abụ ego ndị Igbo ihe niile na-abụ ego ndị Biafra ego ahụ onweghị ebe ọ na-aga. Anụgo m ihe na-ekwu mana ịma na o nwelu nke bụ eziokwu bụ dịka anyị nwa bụ ndị nta akụkọ na-eme ngagharị ụbọchị ọbụla bụ Monde anwa na-eme sit-at-home dịka bekee na-akpọ ya. BBC Igbo na-aga obodo niile ọ bụghị obodo niile ma anyị na-aga steeti niile ọkachasị isi obodo steeti niile anyị na-agba ndị mmadụ ajụjụ ọnụ ọtụtụ n'ime ajụjụ na-agbakwa ndị mmadụ na-apụtakwa na onyonyo na Facebook live nke abụrụ na a na-eme ya na studio dịka anyị na-eme mkparịta ụka ebe a emechakwa anyị abịa wepụta ya onyonyo otu si eme ka esi afụ ya. Ọ bụ eziokwu dịka isi kwu n'onwe ụfọdụ ndị ịgba ha ajụjụ ọnụ si ha ka ihe ha che maka ya bụ atụmatụ ha sị na ha nabatara ọfụma na iwe ha bụdị na akagburu ya dịka isi kwuo mana o nwee ndị ọzọ ị ga-ajụ ha sị na ha anabataghị ya ana ihe awolu gaa n'omi ihe Igbo ji bụrụ Igbo bụ onye kwuo uche ya uche mmadụ na-anaghị ara Igbo sịkwa na uche onye adịghị njọ nke bụ na onwe ndị ga-ekwenye onwe ndị agaghị ekwenye nke mee na mmanye wụrụbụrụ ajụjụ m chọrọ ịjụ gị kedu ihe ịfụ maka otu IPOB ji pụta n'ụbọchị asatọ nke ọnwa Ọgọst a asị na atụmatụ a ga-amalite n'ụbọchị 9 wolu si na onye ọbụla apụtala ihe ọfụrụ ya wolu nke bụ na ọ bụzi mmanye ọ pụtazie na ya bụ na ị na-ekwu okwu Biafra bịa na ọwụwa anyanwụ maọbụ ala Biafra ga-abụ onye kwuo uche ya agaghazi adị. Nke ahụ bụ ihe ndị IPOB kwuru so onye pụtara ihe ọfụrụ were bụ ihe a na-akpọ love ihe a na-akpọ be your brother's keeper. Anya astọdigo ndị Nigeria wee ghọta that na Nigeria Army na Boko Haram nọ n'ime ya nke onye ọbụla fụrụ n'anya. Anyị aghọta na Nigeria Police na Boko Haram nọ n'ime ya nke onye ọbụla fụrụ n'anya. Kedu akaebe inwe na enwere ihe dịka Boko Haram akaebe juru ebe niile ifuru nke pụtara kwuo ụbọchị a ka bụ onye nọ n'ezigbote isi ọkwa bụ na Nigeria Navy a na-akpọ Kunle ya nwa na onwe ya pụtara tiwa aka oyibo nsogbe that na ya nwa personally ọ bụghị na ọ akọrọ ya akọrọ na ya nwa personally melu interview jụọ ajụjụ jụọ ndị Boko Haram ejidere ha wee kọwaa ndị na-akwado ha na-enye ha ego na-egoro ha egbe na sponsor ha for Islamization ịtọ ọnụ Nigeria to ndị na-akpụ isi ala okwuhụkwa maka Islamization bụ ime Nigeria ihe okwu bụ na o nwere onye agere m mkparịta ụka okwu na o nwere onye nọ na isi nọ na nso na-achị bụ onye ha gbara ajụjụ ọnụ banyelu okwu Boko Haram. O kwuru Islamization ọ ka m play the video ka ịnụ ama m vidio ị na-ekwu amakwa mkparịta ụka ya na ndị channels mee igere ha ncha niile egere m ha ncha niile. Okay, nga after this our mkparịta ụka m ga-eme program. O kwuru na o nwere agenda mana adịghị m ka ọ kpọrọ ya sị na a na-achọ ime ịgbanwe Nigeria ka ọ bụrụ ala alakụba. Ọ kpọrọ ya Islamization and ihe a na-agba nkịta biko emekwana edit.
biko emekwana edit na awọta m ebi na gị ma ihe m ji jụọ gị maka akaebe bụ ịma mmadụ nwere ike nọlụ onye ha anya ọ sị n'otu a ka ọ dị mana ọ bụzi onye nọ n'ime ya ma onye hụrụ akaebe ga-asị kpọmkwem na ọ bụ otu a ka ọ dị maka ihe ji kwuo ya bụ n'isi na enwere ihe dịka Boko Haram na ndị agha Naịjirịa. Achọrọ m ịghọta kedu okwu Boko Haram Nigeria Army kedu akaebe ị nwere n'agbanyeghị onye agwụ maka ihe okwu bụ maka ofu onye ọsị nọ na gọọmenti ọsị na-enwe Boko Haram na ndị agha Naịjirịa nke abụghị nwa kwuru nke anwa. Gee m ntị gị nwere onwe gị ma na onwego news niile ma ndị ọchịagha Naịjirịa ha ncha niile ekwuona na a ga na rehabilitate ha kwuru nke anwa and anyị afụgo mgbe ndị emerụ rehabilitate wee nweta onye ahụ na Nigeria Army ọ nọ afụbeghị m ka nwa ị ga-ezitelu m ya bụrụ onyonyo ka ị nwe ka mpụ maka na afụbeghị m nke nwa mbụ ịmara ndị agha Naịjirịa pụtalụ ụbọchị ole ma ole gara aga chelụkwa ka m kwutọpụ nke a maka ọ na-adị mma bekee na-akpọ ya balance. Ndị agha Naịjirịa pụtala oge ole ma ole gara aga wolu kwuo sị na akụkọ na ha na-etinye ndị Boko Haram na n'ọlụ ha bụ akụkọ ụwa na onweghị ebe eziokwu si bata na ya bụ okwu ihe a ka ha kwuru dịka na maka ebubo anyị ichebulu na ha ga-apụtasị gị na ha etinyego ọlụ mgbe ikwu ihe ha kwuru otu ha si kwuo ya mana ka mgbe anyị na anyị ji evidence anyị nwa bụ ndị Biafra gee m ntị ka m gwazie gị nke anyị nwa bụ ndị Biafra onweghị ihe na-eme na Nigeria na mpaghara ebe Nigeria Army ma police anyị ka ji more intelligence than them. Onweghị ndị tiri na-eme anyị amarọ ka m gwazie gị ịma na onye ahụ gbagburu ndị mmadụ n'Enugu steeti bụ onye polisi n'ụlọ ebe obi ama m onye uwe ojii ama m anyị gụrụ akụkọ anwa ihe a na-agwa ya kịta bụ ọ bụghị sọsọ ndị repentịrị nke ị na-ekwu bụ onye uwe ojii n'Enugu na-eche nche ụgbọala ndị mmadụ na nọ nso ndị agbata obi ebe ọ na-eche nche kwa ya ka ị na-ekwu maka ngwa ya ka m na-agwa gị na Boko Haram nọ na polisi asị m gị na Boko Haram nọ na polisi Boko Haram nọ na Nigeria Army mana onye ahụ apụtakwa nsị na onye Boko Haram akụkọ akọ bụ na onye ahụ na isi na-agbaka ya agbaka ọ gaghị agwa gị na ya bụ Boko Haram nọ akshọn ya ka ị ga-eji marụ ihe ị ga-eji marụ na ọ bụ Boko Haram bụ ọ na-agbagbu ndị mmadụ na ya adị ya na ha mere ya gịnị n'isi na-agbaka ya dịka ndị otu ndị uwe ojii si kwuo na arụ adịrị ya mma. Ngwaruchenụ ka m gwazi adịghịnụ na ịfụ na Northern Nigeria ndị na-eje na-anụ ọgụ Boko Haram na onwe ndị a na-agba egbe n'azụ ịnụghị ya n'ihu agha n'ezi nke bụ eziokwu bụ na anyị anụgo anyị nwere akụkọ onye gburu onye isi ya onye agha mana ọ na ọdọ ndị agha ka nke a mere ọ bụghị n'ihu agha ka nke anwa dịka isi mara maka ihe m na-ekwu bụ ọ na-aka m maka nkwuo nke anyị ma kpọmkwem nke dịka ajọ ga akaebe isi na-ekwe akaebe ya na ọ bụrụ otu o nwere ihe bekee na-akpọ supposition o nwere ihe bekee na-akpọ propaganda o nwere ihe bekee na-akpọ misinformation ihe a niile bụcha akọ gara na akụkọ ụgha abụghị eziokwu ebe a bụ ụlọ nta akụ ebe a bụ BBC anyị agaghị apụta kọọ nke anyị amanye nwa akaebe si na-ekwe otu o si mee ọ na-eme onwere aka anyị ga-enweta tupu anyị ewepụta ya anyị ga-eme nyocha mee ya nyocha ọfụma. Yes, but ihe niile na-akọrọ gị kịta bụ ihe ziri ezi ọ bụghị ihe a na mana anyị hapụkwa okwu anyị na-ekwu gakwuo okwu ndị ọzọ maka okwu dị na anyị bụ okwu sit at home ihe mere onye ji mee mmanye sit at home ma nwekwa ebe a ka okwu anyị ọ fụrụ m ebe ahụ nọ ka i wee ghọta ebe si abịa so ọ bụ na ị ghọtarụ na enwelụ ndị ugwu Boko Haram na Nigeria Army nwee ndị bụ Boko Haram na Nigeria Police dịka onye nke ha gbuchara mmadụ n'Enugu wee si na isi na-agbaka ya onye a Boko Haram Boko Haram ka ọ ga-abụ ọ ga-ahapụ Boko Haram ọ na-egbu ndị Igbo na gịnị mere ya ọkwa ife ihe mere na NDA ọ bụrụ sọsọ ndị Igbo egburu mmadụ na-abụ n'ime ebe ahụ
wee nwụrụ mmadụ ịnọ. Welu mụ nwụrụ ofu onye ka anyị ma nwụrụ. Mba, mmadụ ịnọ ka a nwụrụ dị. Ifugoni anụnụ. Ofu onye ka mma nwụrụ, onye mejọ. Mba, onye mejọ ahụ ịfụrụ anwụrụ bụ ofu onye n'ime ịnọ ahụ egbegbuo onye nwa. Ihe iji malụ na n'ofu ahụ bikos na-egburu ya awa efu ozu ya. Mmadụ ịtọ kịta ka na-efu efu. Mba, ejiro m akụkọ nke a. M ga-enyocha nke ọfụma maka na ejiro m akụkọ nke a. Ejiro m akụkọ nke anyị na-ekwu. M ga-enyocha akụkọ maka ejiro m akụkọ nke anyị na-ekwu. Mana achọrọ m ka anyị nachite n'ụlọ ukwu anyị a n'ebe anyị ga-ekwu ya ka ọ dabara. Ka nsasị anụ gị ife anyị na-anachite ka nsa gị okwu a. So ihe anyị ji wee si na onye pụta n'iro ihe ọ fụrụ owelu bụ na anyị ma na ndị Naijiria na-achọ ihe niile ha ga-eji wee si na ndị IPOB bụ ndị ọjọọ. So etu anyị kwuru maka sị anyị ma na ha pụtakwana na a ga na-egbu ndị mmadụ. Enwere ike agbagwe ndị mmadụ asị na ndị IPOB na-achọ ime force ka onye ọbụla nọrọ n'ụlọ. And enwego instances. For example, if na-agalụ be Barrister Ejiofọ wee gbuo mmadụ dị ọ na-egbu na anwụnyere onye ahụ ọkụ. Ọhọ ndị Boko Haram ga-emenwudo ihe ahụ mana ha bụ ndị amị ya ha agọ ifu gị ya aga be Sunday Igbo egbuo mmadụ dị ndị amị ga-emenwudo ihe ahụ mana ha bụ ndị DSS bụ ndị gara ebe anwa ndị ọrụ nchekwa DSS ofi ha ka anyị na-ekwu agwa ngịsị gị ka m ghọta ebe isi abịa. Ị na-akọwa na ndị uwe ojii maọbụ ndị agha gbuo mmadụ ma na onye agha gburu mmadụ otu o sokwa ya si gbuo onye anwa na onye agha anwa bụ onye Boko Haram ya atụmatụ a ka ị na-ewepụta. Mba, o depend the motive, the modus operandi of ka onye ahụ si gbuo onye ahụ ga-determine ka anyị ga-esi jọji ya. Ifugo ọ bụghị ịpụta kịta ịpụta na moto paakị iwere lize egbe gbaa mgbe atụ ofu onye iwee si na onye ahụ Boko Haram. Mba, ifugo ya mana ọ bụ nnọọ ị nwere a deliberate intention ịbịa ọ bụrụ na ị nwere ihe ndị Amerịka na-akpọ meditated premeditated ichere ya eche tupu ime ya ichere eche ka ime ihe a ifugo ya ịma na ọ bụrụzi accidental discharge na nwere a terrorism intent na nwere intent to commit terrorism ifugo ya. Now etu ahụ anyị aghọtachakwa ihe niile na-eme na Naịjirịa. So mgbe anyị si ndị mmadụ apụtakwana na ịpụta ihe ifiri welu anyị na-echekwa ha anyị na-achọ ịzọ ha ndụ and iwọchị ihe mere dadị na o nwere ndị asị na-agbara ọkụ na moto gbachaa nke ọ bụrụ na asị anyị gara ebe anwa ka ihe ha mechalụ fụkwa ozu mmadụ na moto gbakwa ndị mmadụ ajụjụ ọnụ moto agbara ọkụ ebe a moto 5 anyị ma na ofu onye anyị fụrụ ozu ya n'ime moto maka na anyị fụrụ ozu ọ gbachagwa ọkụ onye ahụ nwụrụ anwụ. Na nke ahụ na-akọwakwa ndị hụrụ mgbe o melụ kọwaa na ndị bịara mee ihe a na-asị ndị ahụ gịnị merụ njipụta ụbọchị etinyelu n'ụlọ. Ị ga-asịkwu ha kwuo gịnị onweghị gasị gị na ọ bụ ihe ha kwuo mana anyị amago ndị mere ya bụ Nigeria gọọmenti. The same thing ka ha mere ihe ga-eji wee malụ bụ the same thing ka ha mere mgbe EndSARS mgbe a na-eme EndSARS protest. Mana ọ gị nwa na-ebo ihe a bụ ebubo ka ị na-ebo gọọmenti Naijiria. Ọ na-ịfụ ha plate number presidency eji atọsa ndị mmadụ na Abuja ọ na-ịfụ ya mgbe during the EndSARS. Mgbe EndSARS ọkwa afọ m onyonyo ụgbọala ka ihe a na-agbọ ya ọkwa jip ka a na-agba ụgbọala anwa ndị mmadụ afọ m nke anwa mana anyị ga-ewozili nke anwa mgbe ịfụrụ ndị ahụ ka ihe a na-eme ndị anwa bụ ndị a bụ ndị jicha okporo dịka ndị so na-enye nsogbu n'ebe a na-eme ngagharị iwe. Afọ nke anwa m ga-enye gị nke anwa maka na eziokwu kwụ ọtọ onyonyo pụta mana onyonyo ihe iji ekwu nke ha kịta bụ na bikos na ifuru onyonyo ọya ka m na-agwa ya bụ akaebe a na-ekwu okwu ya ọya bụ akaebe a na-ekwu okwu ya mana ọ dị same pattern ahụ ka ha yuzu mana ifuru ya onyonyo so ị ga-ekweta ka anyị na-agwa gị ị gaghị ata onye nta akụkọ ụta maka na dịka gị nwa mụ na gị na-ekwu okwu nkwukwasa gị asị ma na m adagwa ọrụ m na ọ bụ mpụ akaebe ka anyị ji aga mana ihe m na-ekwu bụ ndị anyị gbara ajụjụ ọnụ si na nke bụ eziokwu na onwekwe onye agba ajọ ọnụ si na ọ bụ ndị Ipob mere ihe a
onwekwere onye anyị gbara ajọ ọnụ si na ọ bụ ndị ESN mere ha. Ndị na-agbara ajọ ọnụ si na ndị mere ha na-aba mba dịka a na-eme ha, na-asị ndị anwa ọ gịnị mere unu ji were pụta. Sọsọ onye pụtara kpọọ afa bụ onye onyonyo, ọ bụghị anyị nwa gbara ajọ ọnụ, ka bụ onyonyo mpụtara mgbe onye nọ n'ụgbọala na-asị na ihe abụ ụgbọala ya nakwa na-ekwe na ọkwa ndị dị otu a bụ ndị merie ha. Mana ndị anyị gbara ajọ ọnụ onweghị onye ha kpọrọ afa, nke a bụ ikwu eziokwu. Mana ihe mụnwa na-ajụ bụ ịma isi mmadụ apụtakwana ịpụta ihe ifuru iwolu, ndị mmadụ wepụta bịa were ihe. Ị nwere ike ịfụ n'okwu ọnwa ihe mere ndị mmadụ nwere ike ji na-atụ aka si na ọ ga-abụ ndị dị otu a mere ha nwa, ma ya bụrụ ebubo ihe ọbụla onye a kwuru ihe adasina na ihe ịpụta na ihe ifuru iwelu bụ bikos na anyị jiri ihe megolu maka iji ihe na-eme na mbụ na-amụta ihe. Ifugo ebe ndị IPOB ji dị iche bụ na anyị agaghị eche ka ihe mee anyị. Ifugo ya na anyị na-achọ ka anyị were ihe merụ na mbụ wee mụta ihe. Anyị afụ n'aka ndị Naijiria, ndị polisi na ndị amị ji wee mee ya na mbụ. Ifugo and ihe niile a na-eme bụ anybody pụtara sị ka ya mee ihe megide Nigeria gọọmenti na ha ga-ewepụta ndị otu ha oge abịakwa ka emebie ihe ha na-eme. Ifugo ya so na ya bụ ị na-ebu gọọmenti Naijiria ebubo na ọ bụ ha nke abụ ebubo na anyị nwere ka isi okpom na nke anwa o nwere ajụjụ ọzọ m chọrọ ijigwu metụkwalụ ka ihe m ga-eji jụ gị ajụjụ abụ na ọ ihe metụla Ipob ọfụma. Ọtụtụ mgbe kemgbe a malitere na-egbu ndị mmadụ aghara na ọwụwa anyanwụ nke gị nwa na onwe gị makwụ, a na-egbu ndị uwe ojii, a na-egbu ndị nkịtị, a na-agba ụlọ ọkụ, a na-emebi akụnụba ndị mmadụ. Ọtụtụ mmadụ na-atụ aka si na ọ bụ n'aka IPOB dị ọkachasị gọọmenti, agbanyeghịkwe na gọvanọ na-achị Imo steeti pụtara sị na ọ bụ na ihe na-eme na steeti ya na ọ bụ ndọrọ ndọrọ ọchịchị ya nwa bụ sọsọ ya bụ onye kwere, mana ndị ọzọ na-atụkwa aka na ọ bụ ndị IPOB. Mana mgbe ike ihe a na-eme onweghịkwenụ mgbe IPOB pụtara bịa sị ndị a na-akpọ nnungo mme n'aka anyị adịghị na mgbe IPOB mechara mee ha nwa ka bụ na ọnwa Ọgọst, na mbido ọnwa Ọgọst, ọ dị m ka ebe ụbọchị 4 nke ọnwa Ọgọst ma ụbọchị 5, mana amani anwa ka Ipob pụtara bịa kwuo na ha achọghọzi ndị nnungo mme dịka ha na-agụgọ metagharị ọnụ maka afọ a. Mana kemgbe ihe a na-eme Ipob apụtara sị na ha na-ekwukwa na ha eziokwu bụ na a na-ekwu ọ dị onye isi n'obu Nnamdi ka na-ekwu okwu sị ya ama ha ndị ha bụ kama ọ sị gị na ha na-agalụ Chukwu ozi. Mana unu apụta ha bịa katọ ndị a, ị na-afụ na o nwere ike ọ bụ maka na unu apụta ha katọ ndị a na-eme ha ma ihe ndị mmadụ ga-eji si n'oruma maka ha. Ọ bụghị maka na ya katọ ha. Ihe m chọrọ egwu ndị niile na-ege ntị taa bụ na ndị a na-akpọ onnungo enweghị anything to do with IPOB. Anọghị m chọrọ nwere anything to do with ndị Biafra. Mana ihe dị na ihe onnungo na-abụ na anyị si onye ọbụla bikọs ihe niile abụkwa the same thing na-abịara na Asịchapụtụ. Ihe ndị Naijiria ji wee kpọta onnungo ọ Naijiria gọọmenti pụtara. Ị na-ebokwa Naijiria gọọmenti. A na-ebo ha with a superior argument. Ihe ndị Naijiria ji kpọta onnungo bụ ka a baa nwa nkịta aja afa wee gbuo ya. Ndị Igbo na-asị ịba nwa nkịta aja afa iwee gbuo ya. Ifugo na ha afọ na Biafra na ọzọ anyị emebebe ihe Biafra mgbe mụ ajọ emebere Biafra se ọ bụrụzi akịta ndị Igbo niile tọọrọzi Biafra ka anyị ga-abịa mere obi ha na Igbo. Ihe anyị na-emebe kịta bụ ihe na-akpọ sensitization. So na ndị Naijiria afụgo na ihe ụzọ anyị na-akpasa na-aba ndị mmadụ n'ọkụkụ nọ and na-atọ ọnụzi against Naijiria n'ike. So ihe a ga-eme ka e wee kwụsị ihe a na-eme ka ha wee ebidozi ya bịa mebe ihe niile a akpọta ndị onnungo bịa asịba ka emebe ka ekwụsị ụmụaka na ndị onnungo na-abịa ka ihe anyị nwa ga-eme. Anyị nwa na-asị onye ọbụla ga-emebi Naijiria, ihe ọbụla ga-destroy Naijiria ha chee na anyị akwa atọ na gas ha na-eme ya. Ifu ya mana ọkankụ ndị nwụrụ na ọgbaghara bụcha ụmụafọ dịka ka m ji ọnụ kwukwuo ya, ụmụafọ ndị ga-anọ na Biafra ga-abụ nkewapụta mwakpo ka mgbọ ya mwakpo na mwakpo a niile mee ka nkụ ndị nwụ na ya ma ndị uwe ojii ma ndị agha
ma ndị nkịtị bụ ndị ya bụ na-ekewa Naijiria si na na-ekewapụta ebe a na-akpọ Biafra, ọ bụ ndị bụ mpaghara ụmụafọ ebe ahụ. Nke ha ga-egosi gị ndị mere ya, nke a ga-egosi gị ndị mere ya na ndị mere ya bụ ndị Naijiria, bikos na ndị Naijiria ga-egbuwezi ndị uwe ojii ha, gbuwe ndị agha ha, maka na ihe m ji ajụ bụ na ọtụtụ ndị mmadụ ejidegoro, maka achọrọ m ka anyị kparịta ụka dịka ajụjụ ọnụ otu o si aga. Ọtụtụ ndị mmadụ ejidegoro bụ ndị anyị hụgo, ma ndị anyị na onwe ji aka kpaa ajụjụ ọnụ. Ịjụọ ha kedu ndị ha bụ, ha sị gị na ha bụ ndị Ipob, maọbụ ha sị gị na onye dị otu a m nwere ike kpọrọ gị afa ndị akpọgịta. Nke bụ eziokwu bụ na ndị anyị na-ekwu ihe anyị dịkwa bịa gbaa ndị Ipob ajụjụ ọnụ, ọkachasị ọ na-ekwuru unu bụ Ịmapụafọ, ọ sị na ọ bụghị eziokwu. Nke a bụkwa ka m gbalị aka ebe nke nwa ọ dịwapụta, ọ sị na ọ bụghị eziokwu. Mana ọtụtụ ndị a anyị gbaa ha ajụjụ ọnụ, maọbụ ndị uwe ojii kpọpụta ha gbaa ha n'anwụ, ha sị gị na ha bụbu ndị ESN, mana ha ba na ESN, mana ha bụ ndị Ipob. Kedu ihe ị nwere ike ikwu na nke anyị? Nwee oge ịzanwụla ọnụ ọ bụrụ na ndị Naijiria chọrọ ịba nwa nkịta aja ka egbuo ya, ha ga-ejekwa jepụtakwa ndị niile anyị na-afọ na-ejide ebe ka ha jidere ha. Ibi niile a na-ejide mgbagasi anụ ntụ, ndị niile anyị na-afọ na-egosichasị isi gị na hapụta kwuo ige ha ntị n'ọnụ. Ifu na ihe a na-akọ ha mụsọbe na-akọ iri akọ ndị enwe uche, a sị gị na ha bara ESN mbọsị je etu a, mbọsị ahụ ESN apụtara. A sị gị na ha bara IPOB mbọsị je etu a, mbọsị ahụ IPOB apụtara. So ị ga-eche ha n'ihe a na-akọ, ifu na oriju ha afọ. Ọ bụ ihe a mere ji aga n'ụlọ ikpe, ndị jọji na-anya n'akụkọ mmadụ na-akọ. Ọ bụrụ na esiri na-ebu ihe ga-etu a na-ebe na agazi ụlọ ikpe, ndị na-ekpe ikpe ewee ga-ege ntị n'ịkọrọ. Ọ bụghị na ị gara ụlọ ikpe kọọ akụkọ ihe niile ịkọrọ ya wee mee ikpe, mba, ọ bụghị ka esi eme. Na ụdị ihe gbasara this kind of genocide a na-akọmit bụ mmadụ ịkpọta mmadụ si ha na onye a bụ onye akaebe nwere na IPOB mere ya, onye ahụ a wepụta si gị na ya bụ IPOB na ya na-eke na ya na-eke ọ ndị ọka ikpe ka ọ dị. Ịghọtago ịbịa gee ntị na akụkọ onye ahụ na-akọ na anyị na-anwụ na ya gee na ntị n'oruju ha afọ. Ifugi ya so anyị gee na ntị n'ihe anya ya na-akọ oruju ha afọ, adịghị ha bụrụ ndị IPOB because of onye njọba ha kịta ihe gbasara IPOB ha amaghị ya. Ifugo nke bụ eziokwu bụ na dịka m si kwuo mbụ, dịka otu anyị kwuru ka ọ na-ekwulu ndị Ipob bụ Ịmapụafọ dịkwa kwuo ma anyị gbaa ya ajụjụ ọnụ maka ihe ha. Mana nke bụ eziokwu bụ na ndị a anọzi n'aka ndị uwe ojii, ụfọdụ n'ime ha a na-akpọpụsị ha ụlọ ikpe ka ha gaziga ọzi dịka isi kwuo, ọzi ọka ikpe bụ onye ọ duziri ikpe ha ikpe olu mazi ahụ ikpe. Ọ bụrụzi anyị nwa ihe ọ bụla anyị na-ekwu bụ anyị nwa na-ekwuzili onwe anyị n'ozi ebe mmadụ pụta taa si gị nwa onye nwa mere ha akpọji ya n'ụlọ ikpe, ọ bụghị onye nwa ga-atụ ya nga na ebubo abụrụ na ezigbo na onye a mere ya n'ọzi. Ọ dị ka isi kwuo mgbe ọkaikpe jizi si ehe na imere ya anaghị ekwu okwu ebubo. A na-ekwu na mmadụ pụta taa si gị na ya mere ihe a, efugi ya na ya mere ka mee nka. Ọ bụrụ na ikpe abụghịkwa ka esi ekpe ikpe na ịpụta bụrụ si na imere ihe a mmadụ na ọkwụrụ onye na ọkwụrụ ọjọọ mere onye a ga-ajụ gị ịkọwa kene ka isi mee ya. Nke a eziokwu. Ifugo ịkọwa ka isi mee ya na ịkọta ya ọfụma. Ọgọgọnya mmadụ agba ikpe enwepụtasị gị na onye a jisi ọdụ ya ka ọma ya maka. Nke a bụ eziokwu. So ọ ka ihe onye ka esi ekpe ikpe na ọ bụrụ na ọjọọ sọ mmadụ pụtara ka o were onye ahụ onye ọbụla ekwe. Ihe niile anyị na-afụ bụ esetọ ka m gbasịa gị na ifu ihe mere na Imo steeti, onye nke a na-akpọ Abakayere bụ the leader of the Inspector General Rapid Response Team, Intelligent Response Team. Ya ma na onwe ya ihe na anyị na-afụ bụ ihe akpara wee sị ka enye IPOB aga so that ka ewepụ ihe Abakayere na-arụkwa wutu ndị Boko Haram. Iwerekwa ụdịrị ọgwagwa gị na-eweta ụdịrị ebubo nke ịma ndị ụmụ ahịa ebe na ọ ga-igecha m ntị na mepụta mana ka anyị nọdụgoro n'ebe nke anyị nọ ka anyị kwutọpụ nke a maka anyị ga ofu anyị aka maka ebe ọ nọ. Abakayere ga n'Imo steeti
Osini ana chombi IPOB ndi ezigara Imo State. Oye oboda nezigara on Imo State. Wesi ana chombi ESM, yana chombi IPOB. Now, oye na chombi IPOB na chombi ESM. Kedi he masana na uno family house. Ezigara yaje Imo State je chombi ESM. Ezigara yaje babu onwere na iwu Nigeria nyere onye ọbụla bụ onye polisi ma onye amị ikike gije gba ụmụ mmadụ ọkụ mana ị ga-akọwara nkịta na bụ onye BBC na ịfụ na a na-akpọ ọkụ n'Imo steeti. Mba, anyị bụrụ mụ ama mgbagha nke anwa na maka na anyị fụrụ anyị akụkọ anyị bụrụ akụkọ ebe ndị uwe ojii na-agba ụlọ ha si n'ọnụ na ndị ihe anyị bụrụ akụkọ anwa ọ bụrụ nke abụ nke mgbe m ga-agbawa ya mana abụ nke abụ mgbagha ofulu ebe a gbara ụlọ ka m bụ akụkọ anwa ị gaa na webụsaịtị anyị ugbo ọ dị ya maka isi na na-ekwu nabata ndị Boko Haram ọ gịnị bụ motiv onye na-agba ụlọ ọkụ? Kedu na-agba ọ Boko Haram na-agba ụlọ ọkụ? What is the reason ịgba ụlọ ọkụ ahụ? Ịgba ụlọ ọkụ ahụ bụ ka ewukina the community ha gara ebinye ha ụjọ ifugo ha na-ebizi n'ụjọ mgbe ndị Fulani ga-abịazi ndị agha na-asọ mmadụ ka hapụ onye ọbụla akpafuo ụlọ ebe a na-abụ ebe agbawa ọsọ. That is the motive. Agaghị m azalụ ndị uwe ojii maka na ọlụ m abụghị ịzalụ maka na ha anọghị ebe a m ga-ekwu ihe ha kwuru. Ana m aghọta chelu ka m anapụ na gị okwu n'ọnụ anaghị m azụ ọnụ ha kama ga ije ka azụ ọnụ ha mana ya agbago ha ajụjụ ọnụ kedu ihe mere unu ji etinye ụlọ ụfọdụ ọkụ ha wolusi na ụlọ anwa bụ ụlọ anọ o nwere ike ọ bụla ebe ndị ESN ma ọ bụ ndị ha nwa na-egbu ebubo na ndị na-emebi ihe n'obodo na-anọ akpa nkata ma ọ bụrụ ụlọ ebe ha si ha na-akpọ ya den o nwere nke onye abụ ha si anyị na ijide onye dị otu a na onye a kpọrọ ha gaa ụlọ ebe anwa emechakwa agbọ anyị fụ nwere nke anyị fụ n'ọrụ ma ụgbọala bụgasị abụghị na Facebook live anyị. Ọ bụrụ na ebe ahụ bụ ebe a na-anara akpa maka onwe onye nwere ikike ịgụ ụlọ ọkụ maka na ya afụgo na ụlọ niile a agbawa ọgwụ family building family houses ndị mmadụ bụ ya. So ọ bụrụ na anyị jidere ndị ori n'ụlọ ọ bụ onye nwere gị ike ije gba ụlọ iji decha ndị ahụ mmadụ akpọrọ gị gaa ebe ahụ iwe jee gbaa dị ụlọ ọ bụrụ ka esi eme ọ dịghị n'iwu Naijiria. So onye ọbụla kwesịrị na-ajụ na-enyo kedu ihe banyere akara na ndị otu ya n'ime o ji bụrụ akpọrọ ha gaa ebe nwa ebe ndị na ndị IPOB maọbụ ndị ESN nọ eje gbaa dị ụlọ onye nyere ha ikike ahụ onweghị onye nyere ha ikike ọ bụghị kọtụ Naijiria nyere ha ikike kama na ihe na-agwa gị taa bụ na ọ dị motivu ha ji gbawa ụlọ ọkụ ahụ mere the same motivu eji jupụta ndị ọnụnụ gọọmenti. The motive ọ bụ wee mara esi abịa mana na-akọwa ebe ebubo gị si abịa. Exactly. So mana a na-agaba nọọ ihe na-eme ihe na-amụta ihe maka o nwere ga-abụ ọ bụrụ omere a na-akọ ọ bụrụ sọsọ aka ka a na-akọ mana ihe ahụ mezie iwerezie ya gbazie ọkụkọ anyị na-akọ ọnụ onye ọbụla weweta dị na aka ọ bụrụ na nwoke na-apụtara kwube ihe okwu ngosi aka na enwe ndị bụ gọvanọ kịta na-akpụ Boko Haram nwee ndị bụ nka bụ Boko Haram ndị bụ minista bụ Boko Haram na ha na dis gọọmenti and na ha kwuru si dat na onweghị the only way iji kwụsị Boko Haram bụ na-emere ndị a na-akwado ha arrest but ọ bụrụ possible. And gekwa m ntị ọ bụghị ọsọsọ ya na-akwụgboro o nwere nke a na-akpọ Dr. Mazi mgbe o kwuru ya onye ọbụla ndị mmadụ chere na-asị Dr. Mazi asị na ụmụ onye bụ gọvanọ kịta ụbụ onye na-abụ kọmanda ndị Boko Haram ndị mmadụ ebere ya maka na ọ bụghị onye ahụ ifugu ya maka anya maji intelijent na Naịjirịa ebere ibu okwu mana ị ga-esi ahịa onye isi ndị naval ọfisa kwuru iwere nwata na Dr. Mazi dịkwa right because na onye ahụ bụ agịsị gị na onye ahụ bụ ndị ha mere karabeti ndị atụrụ aka bụ gọvanọ today
So if I call na government na onwere onye ha gbara ajụjụ ọnụ ana m ekwu otu si kwuo ya na onwere onye emekwara ya edit oge ga-etinye m na nsogbu mana hapụ ka ya bụgodo ka mana ihe m chọrọ imebi ịkọwa ihe m nụrụ onye anwa kwuo ọ sị na onwere onye nọ na gọọmenti ugbu a ha gbara maka m ga-ege ya ọfụma ka m hapụrụ gị nke ahụ na m ga-ege ya ọfụma emechaa nke anyị m ga-ege ya ọfụma ka mmadụ ile ndetu ya nsogbu gaa n'iru ịma oge a malitere njem nwere onwe Biafra ịnọkwa na Facebook na-eme show na Facebook mana ịbụchaghị onye anyị amachaghị gị dịka onye na-ekwu okwu Biafra echetara m mgbe awakporo sinetọ Ikekwere mmadụ na Germany na iso na ndụpụta ba ezigbote mgbasị na mwakpo awakporo Ekwere mmadụ na ọ dịghị gị mma n'obu na ekwesịrị ịyọ ya mgbaghara maka mwakpo awakporo ya. Kedụzi mgbe ijizi tụgharịzịa uche ka m jụgodo ị ka ga-akwado ka emee ụdịrị ha nwa emere Ekwere mmadụ? Kedu ihe ma ejighị kwado ya mgbe anwa? Onye ọbụla both ma leader Mazi Nnamdi Kanu ya nwere onwe edego progress na London for Nigeria. So na ihe dị ya bụ na mgbe iji wee ketele ụra wee fụ na ihe anyị na-akwado n'ụzọ adịghị mgbe ọbọsị ahụ bụ mbọsị ga-ege gị onwe. So na ihe eji ekwu ihe a bụ na mụ nwere ọba ọsọ Ekwere mmadụ ka ngwazi anyị mgbe m na-achị ndị Igbo na Finland achịrị ndị Igbo for 4 years. Mgbe m na-achị ndị Igbo na Finland o mgbe m pụtara sị mmadụ anwakwa na anwa wee bute flag na ebe ndị Igbo na-eme ihe anamụhụ ya mere and n'otu aka ahụ because onye nwa mere na-afụ ndị na-ekwu udo ka ha na-ekwupụta enwe m cheta ihe m na-ekwuru na mbụ mfụ na adatị na don't worry ebe ọ bụ na mụnwa bụ Simon Ekpa mechara kwuo okwu Biafra na nke gị bụ ofe nkupu ka ọ bụ. Ị nwere ike kọwara anyị ihe mere iji tụgharịa uche? Ihe ji tụgharịa uche bụ na abịara m chebe after Peter Obi na Atiku. Ihe a bụ the last trial in my life. Ifugo we see that na this Nigeria ọ bụ na a na-ekwu okwu si restructure ndị Atiku na Peter Obi wee sị na ọ bụrụ na ha baa ọchịchị a na ha ga-restructure ifugo ya and Peter Obi akwụkwọ onye ga-abụ okwu ihe omee ya wee tụgharịa uche si ngwa ọ bụrụ na ha na-asị ka ekwube okwu restructuring onye ọbụla ekwubere okwu restructuring wee sọpọtụ ba Atiku wee sọpọtụ ba Peter Obi wee megide onye ọbụla afụ ka the election si gaa that na ịjụba m taa sị m election ahụ emerụ na 2015 ka ọ ga 2019 ka eme ya 2019 ahụ ịghọtago na election ahụ ọ gara ka o kwesịrị ịga ihe niile abụ ashị now mgbe immediately after that election mgbe bịa afụgo m ihe Buhari na ndị otu ya mere from 2015 onweghị onye ga-anọ in his right senses unu eche ugwu n'isi si na ya ga-akwado ka ndị ahụ nachite azụ ana ya afụgo ka ihe niile si gaa oke n'ọsọ ngwere n'ọsọ at the end of the day akpọọ result and ifu ka esi kpọọ result a ifu na ihe niile adabeghị onwe ndị dịcha 1 million result apụta 1.5 enwe ndị dịcha 800 result apụta 1 million ihe niile adị na ihe niile adị ọ na-afụ ihe ọbụla na-afụ ya n'anya ifugo emecha ihe niile ndị dịka mụnwa wee sị na nọ nke a kwụsị the last trial m ga-enye onwe onye na-akwado Naijiria kịta na-abụrụ trial
even ọhaneze ndị Igbo ọ tụrụ anyị ka ha na-ega ya ọhaneze ndị Igbo apụtara dịka asị gị na ọ bụrụ na 2023 na unu enyere anyị president na ị ga-akwa na agitation gara esekwa ifugo na ha na-atụrụ anyị ka ha na-eme ya the same thing ka ndị gọvanọ na-eme so mụ onye amaghị na Naijiria anaghị arụzi ọrụ the same gọvanọ ahụ ị na-afụ kịta ndị gọvanọ ndị Biafra land niile ha na-asị ọ bụrụ na unu enyeghị anyị this presidency marakwanụ na agitation Biafra ga-emekwa increase which means na onwe ndị ka na-eche mgbe nke a merụ ha wee join ha mana nya ma afụgo tete 2019 na onwe ya ihe a na-apịa ka apụtazi ya ihe mana onwe ndị ka nọ n'isi ndị ka nọ n'isi ndị anyị na-afụ na-akparịrị onwe ha nwa Nigeria today ọ bụghị na ha dị real na no real ha na-eche mgbe targeti nke ha nyere onwe ha fail ha wee batasịa ihe anyị na-eme because ihe niile na-ekwu kịta ọ dị na line ọ dị na news ọhaneze ekwuo ya gọvanọ ma ndị politishan ekwuo ya ma ọ bụrụ na enyeghọ ndị Igbo nka enyeghọ ndị Igbo nka na ndị ga-abụ anyị ga-akwadokwa ndị na-apụ na Nigeria ifuga so the question now bụ anyị nwa afụgo na ọ ga-adị possible na ka ihe unu na-echezi ọ bụrụ na unu ga-ewepụ ọnụ wee sị na unu enyeghị anyị nka anyị apụọ na Nigeria o gosiri na ị ka nọ na Nigeria ihe na-eme bụ pati nke ị na-eme onweghị ka ị na-aghọrị ifuga ya so na ihe njekwu ya bụ na after that 2019 mụnwa echere m ka 2023 bịa dịka ndị ọhaneze na ndị ọzọ na-eche ifugo maka na ma na Nigeria ka bụ kọntrị 2023 ọ bụ na etu a ihe a ga-eme omecha ha ndị mmadụ ajọmpụzi ya to us but that is ọ bụ na Nigeria ka bụ kọntrị ba ị na-echezi ka olu mgbawa ga-awụbatazi awụbata ọ bụghị na a ga-awụbata a ga-abịa wuti the Biafra ga-akwụsị bara na eche I'm believing that na anyị nwere ike Nigeria ama bụ country by then. m chọrọ ịjụ bụ site n'ihe ikwu ime isi bụ na afọ 2019 na-akwado Atiku na Obi anyị na-eche na ha nwa bụ ndị ha nweta mmeri restructuring mụkwa nkwa ha kwelu na ha nwa uche ha na restructuring of which the leader of indigenous people of Biafra, Mazi Nnamdi Kanu, say boycott election. And they all quite the same understanding now again. If you go, now when we understanding now, nobody will win. Now they never lay how they want. You have to give them the benefit of that. So anyị ga-aga na nke anwa maka ịma agba m ajụjụ ọnụ mgbe anwa amamihe mụ na-ekwucha ma mgbe anyị na-eme ajụjụ ọnụ ma mgbe emechara mkparịta ụka aghọtara m ihe okwu maka atụmatụ ihe mere o ji mecha kwadobe ndị PDP mana okwu PDP agwa ka m nọ n'ime ya maka na ọ dị m ka ọtụtụ ndị kwenyelu na Biafra na ndị na-asị na ha achọghịzi bụ ọtụtụ ndị kwadobu PDP na ntụliaka anwa ọ pụtara na ọ bụ iwe na enweghị mmeri na ntụliaka nwa mere ọtụtụ n'ime unu ji sị anyị adịghị emezi ihe a na-eme bụ ihe ịfụ na Nigeria anaghị arụzi ọrụ and Nigeria is designed to fail. Ọ bụghị ihe gbasara APC ọ bụghị nke gbasara PDP ihe o ji dị ka ekwutere okwu PDP ma ọ bụ okwu Atiku ma ọ bụ okwu bụ na ndị a bụ ndị si na ihe ahụ anyị na-ekwu na ọ na onye amadebe Nigeria na ha ga-edozi ya ifugo na ha ga-edozi that restructuring. So mana the stage a na-ezi kịta abụrụzi stage restructuring. Ọ pụtara na kịta ya bụ na Nigeria kwete na ha ga-emezi Nigeria nọ atụmatụ restructuring na anwa ka ọ dị mma na ị gaghị akwụsị maka gịnị ihe na-agaghị eji wee sọpọtụ ọrụ restructuring bụ na ihe mere na mbụ etu Nigeria si dị na mbụ ọgbọzi esozi ugbu a ifugo na ihe Nigeria na mbụ maka ndị na-asị gị ka anyị gaa na 1963 constitution ọ bụghị ihe na-eme na 1963 ga-eme ugbu a anyị apụtago every day by day the picture na dị very clear ebe ndị na-akpịsị ala na-aga ha chọrọ ịtọrọ Nigeria to Islamic State.
So and okwu ofufe maka ihe ọ na-agbagoju m anya okwu a ọ bụ okwu ofufe bekee gasị religion ka ọ bụ okwu na ihe adịghị mma na akụnụba adịghị ọrụ adịghị ndị mmadụ na-ata afụfụ kedu okwu ofufe ka ọ bụ okwu akụnụba inwe ọrụ ndị mmadụ inweta ihe kwesịrị inweta okwu ofufe okwu enwe ọrụ okwu ihe niile kwesịrị ịbụ mmadụ ịdị na kọntrị mmadụ ka ndị mmadụ wee na-ebi ndụ ihe niile na-abụtụgide ihe ji agwa gị ha bụ na ihe na-emezi kịta bụ ihe akpara akpa ị Babangida says that na ya bụ product of political process na ya bụ latest interview also product of political process. Now, if na mpara Southern Nigeria, onye pụrụ ga-eweta aka onye Biafra singing na a product of political process. Onye nyere ihe without meriting it. Onye nyere ọchịchị ma onye nyere ọkwa na-abụ na onye ahụ emego like this where afọ ọrụ aka ya. Mana ịpụta na north ebe ndị ugwu enyecha ha site ha bamacha na Nigeria Army. Babangida sị na the one on ya na that from school to school si ha bata Nigeria Army na adịghị ọkpọrọ ya a na-akpọrọ ya modernization. O ji onye ahụ ya. So ihe na-eketa bụ ka eko onye pụtara bụ ihe ọ bụ na Nigeria today ga iche na ọ ga-ekwu wee fight ba policy ajụjụ m nwere ebe anwa bụ aghọtara m ihe na-akọwa dịka ikwu na dịka ihe Babangida kwuo ọ bụrụ ọsọ ya kwuo ọtụtụ mmadụ ekwugo na mgbe anwa ọkachasị mgbe Sadana Amadu Bello nọ na ha na-agarị n'ụlọ akwụkwọ achọ ndị a ga-etinye n'agha mana ndị anwa ị na-akọwa na nwatakịrị na-agụ form 6 ka a na-akpọ ya mgbe anwa mgbe onye tozugolo pasịa ịga solo ndị agha na abụ na abịasị abịa bụrụ onye agha kama ịga bụrụ ihe ọzọ ọ pụtazi na onye anwa emeritighị ya maka a na-emekwa ya ugbu a na-asị kedu onye chọrọ ịga ọrụ nka kedu onye chọrọ ịga ọrụ nka mana ị ga-enweta ka ihe bekee na-akpọ ya qualification asambodo ntozu ị ga-eji mata na aghụghọ abago na ya agbụrụ jos na abịasị gị ga-aba o nwere phrase word emere attached to it. That word go modernization. If you go, Southern Nigeria, as a really Ojukwu, Biano Bana and modernization of Nigeria. So that modernization, we go see here in the car. Now, when we put our heart to it, and put our hand we are not. So now, if you only think about school, you okay, no, I'm a na-asịkwa mụ na onwe m anọkọ m asị ngwe mfe ọrụ asị m onye chọrọ ọrụ a ọ bụghị sọsọ nke agha ọ bụghị sọsọ ya bụ ndị ụlọ ọrụ na-ewu ọrụ na-asịkwa biko na-ekwe ebe a na-ewu ọrụ onwe ihe dị njọ na nke anwa mana ka mgbazi gị onye ga-adị njọ na onye ahụ na-agba gị sị gị na-enwere ọrụ wee pụtasị gị na ya chọrọ ndị Igbo na ya chọrọ ka eme ya Igbo ifu na ebe onye ahụ na-aga n'ụlọ ebe ọ na-aga ebe ọ na-aga ha ga manifest nata ọ sị gị na ihe eji bịakwute gị kịta bụ na ya chọrọ ka ọrụ owudo ọrụ ahụ niile bụrụ Igbo ifili ya na obi onye ahụ adịghị ọcha n'onwere ihe ọ na-eme so ihe ahụ ha bịara mgbe ahụ and gọvanọ nwere ike mgbe gọvanọ na-eme ya ọfụhụ na a ga-egbugide ha ọfụhụ na a na-asụgide ha ka ha ọfụhụ na ndị Fulani ahụ o jekwuru si ha bịa ba Naịjirịa ahụ na ha ga-atọ nkịta bịa gbuo onye be ha na NDA ọfụhụ ya mana ọ na-eme kịta ọfụhụ wọdachi na ọdịstis ọnụ mgbe anyị na-atiwaịdaji ọdịstis na ha ga-aba so ihe na-ekwu okwu a bụ na the motive Babangida ha ma Buhari ha ma all of them the motive ha ji bata Nigeria Army abụghị ka eme Nigeria
ka ọ dị ka obodo ndị ọcha na the motive ha ji bata bụ iwere ọchịchị wee hazibe ọchịchị wee shepu ya wee restructure Nigeria ka Nigeria wee bata bụ Islam. ya bụ na ị na-ekwu ya otu a ịkpọrọ maka Theophilus Danjuma ọ bụ onye Christian ka ọ bụ ịkpọ Yakubu Gowon ọ bụ onye Christian ka ọ bụ mmadụ dịka Duncan Bali ọtụtụ n'ime ndị anwa ewuolu n'agha mgba anwa si n'atụmatụ anyị na-ekwu maka ọtụtụ n'ime ha bụcha ndị Christian ma bụkwalụ Christian anwa dịka ofufe Kraịst ma ruo taa ya bụ na ọ bụ atụmatụ iji mee ka ọ bụrụ sọsọ ndị na-ekpe okpukperechi alakụba ka a ga-etinye na atụmatụ agha ndị Naịjirịa agaghị ewere ndị a bụ ofufe ndị na-ekpe ofufe Kraịst ya ọma nchabizi atụmatụ anwa ndị niile lụcha n'ọrụ na Yakubu Gowon lụcha bụrụ onye isi ala chịkwa anụ mgbe ojichi ya ọ chabiri ya Nigeria wee bụ a member of Islamic Organization of Cooperation. Onye nwere Nigeria a member Babangida after the war ifufe so ihe a na-ekwu ya bụ nke aka ndị Igbo ndị dị iche maka ihe a na-emepụta Ojukwu fụrụ ya Gowon afụrụ ya ihe a na-ekwu ndị tiwa Danjuma Ojukwu fụrụ ya Gowon afụrụ ya ihe a tiwa Danjuma pụtara ndị na-eti butekwana egbe butekwana mma na-echekwa na ụlọ Nigeria military onye abụ onye amị ọ kwuru ya sị na Nigeria military dị complicit na the crime na Nigeria ọ kwuru ya sị na Nigeria military dị complicit na mgbe ọ na-aba Nigeria abụ ihe dị na ọ fụrụ ihe ọ fụrụ ya mana Ojukwu mere gị Ojukwu fụrụ ya so ihe a na-aga dọkịta bụ na ọ bụrụ na ha fụrụ ihe ga-eme today na ha fụrụ na ndị Fulani na-asụ ndị be ha bụ ifu na ọgụ ha mesoro ndị Biafra bụ Ojukwu no mistake ha mere ha gara regret ya so ihe a na-ekwu ya bụ na akụkọ ma nkata ha kpara iji wee na-ekpota ndị anakụkwa ndị na-akpụ isi ala bụ ka eme Nigeria Islamic State. And iwe ọchị akịta ofu that na 12 northern state na Nigeria abụgo Sharia state inwekwadi aga ebe ọ na 12 northern state abụgo Sharia state ihe a na-agwasị gị kịta bụ na owe ka ọ ga-esi dị gị ị ga-ekweta na ndị niile bụ ndị na-akpụ isi ala na this 12 northern state kịta ha ga-apụta today Boko Haram na-asị na anyị chọrọ onye ọbụla akpọ isi ala na Nigeria na anyị chọrọ onye ọbụla akpọ isi ala isi egiri ka ọ dịghị ka ha apasị gị si Boko Haram ngwa unu eme kedu mgbe sisi ebe bara isi ala because ha ga-adị comfortable na Nigeria onye ọbụla na isi ala ifubu ya onye ka anyị chọrọ maka okwu aghọtara m ihe ndị ebe aghọtara ihe ị na-ekwu ebe isi abịa mana enwe m ntụziaka na ya mana achọrọ m ịdọta aka na okwu ikwu maka sheria na okwu ikwu maka ịgbanwe Nigeria ka ọ bụrụ mba. Ọtụtụ ndị mmadụ ekwuola na nke ahụ abụ ihe nwere ike ime maka na kedu ọtụtụ mmadụ ekwuola na ụwa abụrụzi ụwa ebe a na-amanye mmadụ ofufe ọ ga-eji nke mere na ime na Nigeria abụghị ihe ga-adị mfe ya bụgodo ọ bụghị ma agaghị amagha nọ n'ebe a sị gị na onweghị ndị chọrọ ụdị ha nwa ọ ga-enwere onye ga-achọ ma ya bụrụ na ya gbanwere mmadụ dị ka ha so ofufe na-ese ọ bụrụ sọ ndị Islam na-eme ụdị anwa ma ndị okpukperechi Kraịst na-emekwa ya achọrọ m ikpere mmadụ ekpere achọrọ m ime evangelism ya chere na isi ka onye agbanwe ahịa ọtụtụ ndị mmadụ na-eme okpukperechi ọfụma na-achọkwa ịgbanwe ndị mmadụ ka nsogbu agaghị amasị na onweghị ndị nwere ụdị iche anwa mana isizi na mba na a ga-agbanwe mba na ọ bụ ihe gọọmenti chọrọ ime bụ ihe ga-afịa ezigbote ahụ ime ka ọtụtụ ndị mmadụ kwete na ọ bụ
eziokwu n'okwu sharia eziokwu na ọ bụ ụfọdụ ndị gọvanọ kachasị ka ebidoro atụmatụ nke demokrasi nke onye kwuo uche ya ebe amalitere na 1999 ka aka na-achị Zamfara steeti Mgbanwa echefukwa m afa ya bụ onye pụtara Mgbanwa kwụsiwe ike na ọ chọrọ ka steeti ya bụrụ Ahmed Yerima ka steeti ya bụrụ steeti ọbịa mee ya ọbịa bụrụ iwu obodo ha nke bụrụ ama m na nụrụ ezigbote ọgụ na Kaduna 1999 2000 anụrụ mbado ọgụ na Kaduna maka okwu a maka ndị si na ha kwelu na ndị si na ha ekweghị nke gburu ọtụtụ ndị mmadụ maka ya. So okwu sharia eziokwu na ụfọdụ steeti na mpaghara ugwu Naijiria tinyere ya dịka iwu ma sịkwa na ọ bụ sọsọ ndị be ha ka ọ ga na-akpọpụ mana ejupụta ya bụ ka m mee ka o doo anya na mgbe o bido 1999 ka o mere. Mgbe ebidoro that sharia 1999 ahụ ebidoro that sharia onwe ọsọ Zamfara malitere ya na 1999 mana n'ezianụ kịta anyị nọtụtara 21 ọ gara na the whole Northern State ọ bụghị ha ncha ọtụtụ steeti abụghị m ya n'isi mgba maka ga-abụ eziokwu mana ama na ọbụghị ncha niile people here see when you kwuru not 12 state mgbe ọgbara ihe kwuru na m ga-enyocha ya mgbe ọgbara kwuru the state na ama m na ọ dị na Zamfara, ama m na ọ dị na Katsina, ama m na ọ dị na Sokoto, ama m na ọ dị na Kanu, dịrị na Jigawa, amaghị m maka Borno, mana m ga-enyocha ya. Eji m ekwentị ebe m ga-eme ya. Ị ga-achọsụkwa m na North East and North West no Sharia state. Na ọ dị na North East and North West. Yes. So which means 12. Ha nche niile ọma mbụ ha niile Taraba, ọ dị m ka Taraba enwe ya. Taraba nọ na North East. Ọ bụ na Taraba anọrọ ya icheki ya middle belt state. 12 states. Ọ ga-abụ eziokwu m gasị na ọ ga-abụ eziokwu maka na itinye North West itinye North East ọ ga-eziokwu. Achọghị m ịga kpọwa afa m eji kpọbie ya nweta ya ka m North 12 awa ndị na North East dịkwa na North West nke a bụ eziokwu mana ịma ikwete nọ 1999 ọ bụkwa Ahmed Yerima malitere ya. I'm interested. Mana ihe dị interested bụ na 2021 na-enwere ya na 12 Northern State and the obede ebe your CG of Nigeria Tanko Mohammed ebidogo comment si wete the same sharia na South ị ka nọ ebe a na-asị m na ọ ga-eme okwenye maka na tupu steeti a niile wolu tinye sharia ha tinye ịma na ọ bụ ụlọ omeiwu ndị steeti ahụ ha ga-eme ya. Ị na-akọwa na ụlọ omeiwu dị na Enugu steeti maọbụ ka ihe a na-agbọ ya Enugu steeti maọbụ Imo steeti maọbụ Abia steeti ga-apụta ndị abụghị ndị na-akpọ isi ala ha pụta sị gị na ha ga-etinye sharia na steeti ha. Mana nke ahụ agaghị eme na-ekwu ya otu a mana anyị mana nke ahụ agaghị eme. Ọkwa isi na those steeti enwere sharia n'ọbụ everybody na ka a na-ekpe ikpe under sharia. Ya nke a bụ eziokwu. Inwe idea na Hope Uzodimma of Imo State asigo a rebel go against other southern governors na ya ga-enwe open grazing. Mba, ọ bụghị ihe okwu maka na ihe o kwuru ihe egere m ya ntị ọfụma. Ihe ọ si bụ na enweghị iwu dị na steeti ya mmachili ịchị ehi na-agagharị mmachili open grazing na ọ sị na onweghị iwu abụghị na ọ sị na ya ka ihe otu si kwuo ya na ya kwenyelu ọ ga-asị gị na enweghị iwu o so na Southern Governors Forum
so mana iwu anwa gị nwa ma ịbụ onye ndọrọ ndọrọ ọchịchị ịma na iwu bụ ebe iwu si apụta. Iwu bụ ndị omeiwu na steeti bụ ndị ọ dịrị iwepụta iwu gọvanọ ebinye aka. Aghọtara m nke Imo steeti otosikwu ya ka m si ekwu ya ugbu a, mana eziokwu dịka isikwu nzukọ Southern Governors ebe ha kwuru na ha machiere ya enwenye deadline ifugo, which means onye ndị niile so na the Southern Governors Forum nwe bụ onye nwe open grazing law. So the idea ọtụtụ enwebeghị ya, ọtụtụ etinye ịma ịghọtara ha na-egwu ma the idea bụ onye nazia resolution ya ga-eme nke ya. So onye na onwe ya pụta kịta kọba na ya nwe ha automatically ọ na-ahụ nwere ebe ọ na-atụnyere gị aka. Ịghọtara m ị na-ekwu maka na anyị nwere ajụjụ a jụọ ndị ọlụ ya si ha kedu kọwara anyị ọfụma ihe onye isi unu kwuru. Ihe ha sọrọ anyị bụ ka anyị gaa gụọ ya gee ya ntị ọfụma ihe okwu nwebeghị, mana dịka nkọwa ha sị na ọ bụghị eziokwu na ọ gbajọọla ihe ndị ọzọ kwuo, mana dịka isi kwuo ya nwa sị na enweghị iwu ọnwa, mana atụmatụ anwa bụ onye ga-eme iwu nke anwa ka ọ bụrụ iwu. Onye emeghị iwu onye bụ onye gọvanọ na South na-emeghị iwu ahụ gbuo kịta ịma na ọsọ ha ihe a na-eme. Ọ ka m ga-esi debe ya na nka ngozi adị ihe eji ekwu okwu, ihe eji kwupụta oge atụtụ hope ụzọ dị mma bụ na ihe a na-afụ sharia na ọ gaghị eme na ọ gaghị eme ọ Nigeria ka Turkey dị strong. Turkey adịghị ka Nigeria. Otu m si na Turkey adịghị ka Nigeria bụ na Turkey bụ ọkankụ ndị nọ na Turkey bụ ndị bụ okpukperechi Islam. Asị ọkankụ n'ime ha ka o ji bụla asị history of Turkey. Ịgawa na nke history, aghọtara m nke history maka ịgawa nke history kwuo olu maka Egypt, ikwuo maka ọtụtụ na Middle East ka ha na-ekwu. Mba, ezi kwuo maka ebe a na ọtụtụ ebe anwa bụ o nwere mgbe ha nchara na-ebucha ebe a na-ekpe okpukperechi Kraịst na mbụ. Aghọtara m ihe na-ekwu, mana ugbu a ka anyị na-ekwu maka ugbu a ọkankụ ndị nọ na Turkey bụ ndị na-ekpe okpukperechi Islam. Enwekwa ndị Kristian, enwekwa ndị Juu, enwekwa ndị abụghị ndị okpukperechi ndị a. Turkey bụ na mgbe gboo bụ Christian country. Nke a anaghị m agbawa nke ahụ, nke a bụ eziokwu. O nwere mgbe ọ bụ eziokwu. Mgbe ahụ Turkey bụ Christian country, the highest percentage na Turkey bụ Christians. Nke a bụ eziokwu, anaghị m agbawa nke emecha agba aka bụ eziokwu. Mana today the highest percentage bụ Muslim. Mana o nwere mgbe Spain, ebe a na-akpọ Spain, obodo bụ Spain na o nwere mgbe ọkankụ n'ime ha bụ ndị na-ekpe Islam. Mbụ Spain? Yes, mbụ Spain. Ọ bụghị mana ọkankụ n'ime ha bụ ndị na-ekpe Islam. It was as a result of Morocco. Nke bụ eziokwu na o nwere mgbe ihe m ji ekwu ya bụ na okpukperechi na ọ na-agbanwe. O nwere ike agha nwere ike bute ya, o nwere ike ọ bụrụ ka ndị mmadụ na-eme ihe a na-akpọ evangelism. Ọkankụ nke Spain bụ m ga-asị na agha socha na ụmụ ihe ndị agha socha mee ya, mana ọ na-eme ọ na-atụgharị. Ajụjụ sị okwu anyị ọ maka okpukperechi ka ọ maka akụnụba na ihe dị mma na mmadụ irite o kwesịrị irite n'ala ya imere ihe o kwesịrị imere dịka onye mmụọ mmadụ na obodo, onye ahụ eto ya ọ ga-ezigbote akwụkwọ, o nweta ezigbote ọrụ, o nweta ezigbote ọgwụgwọ n'ụlọ ọgwụ. Onye ma bụ okwu ka okpukperechi mmadụ na-ekpe maka na ọwụwa anyanwụ ugbu a ịma na onwe ndị bụ ụmụafọ ọwụwa anyanwụ bụ ndị na-eme okpukperechi Islam. Ịma na nke anwa dị ọ bụkwa ihe ịbịa n'ebe ị ga-ekwubi ya nwanne. Mba mụnwa ma nnabata gị wee kpọọ mmadụ onye maka mụnwa ebe a m nọ na onweghị nke m na-ekpe mma nnabata ka ị bịa sị na ihe mmadụ na-ekpe na ọ bụghị ya otu anwa, maka na dịka isi ịma ụwa anyị na ugbu a ihe anyị na-achọ bụ ka ndị mmadụ nwee ikike ife chi ọbụla ha chọrọ ife. Ndị be anyị
ihe mere ịma maka ịma ihe mere ndị be anyị ji nabata ịma ihe mere ndị be anyị mjakpọ ndị be anyị bụ ndị ọwa nwa ime ihe mere ji nabata ofufe Kraịst ọfụma bụ maka na atụmatụ okwukwe ndị Igbo bụ ya bụgo na enwere chi na asị na obodo a Amadioha bụ chi mbụ mmadụ na-enwere ikike ikpelu chi ọbụla ha chọrọ ikpe gaa n'ihu mba achọghị m ka ikwuo na okwukwe mmadụ bụ na maka gị nwa ekwetere ọ bụghị anyị nwa gị nwa ekwetere anyị ga-enwe freedom of worship, okay? Anyị ga-enwe freedom of religion. Mana ị ga-etinye ya ugbu a. Mba, ga-emụtụ. Ihe na-achịkwa nkịta bụ na anyị afụgo the way eji agọvanọ Nigeria. Anyị afụgokwana ndị gara jee chenji gbanwee ihe a na-efe ka enye ha ego. Anyị afụgo ndị gbanwere ihe a na-efe ka ha wee baa na Nigeria Army. The list can go on and go on. A lot of people ndị be anyị ndị bụ ha bata na Nigeria NDA asị gị change your name to Mohammed ihe a na-eme wee ha iwe change ya ichenjicha aha to Mohammed ya asị gị na dibịa na Friday gị na isi ala so that ihe a na-eme wee ha a lot of people rejected it. Mazi Ekpa ka m ihe na-ekwu mana m ga-akwụkwọ gị eme m eji ama nji nabata ihe nwesi na ofufe mmadụ ihe mmadụ na-efe abụghị isi ya ịghọtara ebe m na-aga na Nigeria NDA today ebe ahụ eji ndị bandit ji egbu mmadụ ndị Boko Haram na before ịbanye dị na-enwe ndị banyere dị because ha agwara ha to Mohammed enweghị m akaebe nke anwa enweghị m akaebe nke anwa enweghị m akaebe nke mana ime mmụọ agaghị asị gị na ọ bụ eziokwu ma ọ bụ na-asị mba ihe m na-akọwa bụ na enweghị m akaebe ya so enweghị m ike isi gị na nke a bụ eziokwu na nke a bụ asị maka na dịka mmadụ bụ mmadụ enwere ike mbinye taa asị m na afọ m abụghịzi chi agọzie tupu ana m azabụ Fred n'ogerisi ma na-azazi Fred na mama ha afọ ebe o si zawazie afa nne m bụrụ mbụ chi agọzie mana Mohammed bụ n'afa mmadụ enwere nwanne m bụ afọ ya bụ Usman enwere m ike sị gị na ọ na-eme Biafra karị gị mana afọ anwa bụ ihe abụ afa abalị ya maka na ezigbote oyi nna ya bụ Usman ewoba ya afa ezigbote oyi nna ya ọ sị m na nke ahụ dị iche ihe na-akọwa bụ na mmadụ nwere ike ịza afa mana ihe m chọrọ ịjụ gị bụ mba anyị ka na-anụ ihe na-ekwu oge ọha ngekwala biko bịa cheke ha na ọ dị ọha ngịala ana m anụzi ihe ọ na-ekwu ihe aha ngịala ihe mere ọha ngịala oge ọ nachitego azụ nachikwedo bak ọ nachitego so o nwere ihe ikwuru ebe a mụnwa nabatara ọfụma dịka mgbe ikwu na Biafra na ndị mmadụ ga-efe chi ọbụla sọrọ ha ife maka na ọ dị mkpa maka na ihe m ji ekwu ihe abụrụ ọtụtụ ndị mmadụ ịpụta na soshal midia ugbu a na-ekwu okwu ekpukperechi o nwere ndị kwesịrị ndị nwere ike kwado ihe na-eme ha eji maka na asị na ndị mmadụ na-akọ ha ọnụ maka chi ha na-efe maka na anyị ga-eme ala ahụ anyị ga-enwe ihe a na-akpọ freedom of worship mana ọ ọzọ freedom of worship nke ị ga-awepụta echi iwere mgbe bịawa ebe a na-azụ ndị agha bịa gbuo ndị mmadụ bịa maọbụ were mma were ege 47 gawa ebe a na-akọ ugbo ndị mmadụ enweghị ụwa iwu nabatara nke ahụ adịghị mma ngwa so ihe chọrọ ịgbazi dịkịta bụ ụmụ ha jiri echicha ịma na ị na-eme karọt oge lota m nke anwa ka anyị nachie na ya so na ihe a na-ekwu okwu kedu ihe mere na restoration na anaghị ọkọzi kịta gaa n'ihu ka dị mkpa
ihe mere na restructure na ọkwụsị kịta bụ na ihe a na-egwu anyị na-agbazi kịta abụrụzi egwu policy of government, ọbụrụzi egwu na ọrụ adịrọ, ọbụrụzi egwu na ụzọ adịrọ, ọbụrụzi egwu na skuul adịrọ, ọbụrụzi egwu na ọkụ adịrọ, ọbụrụzi egwu na ego adịrọ, ọbụrụzi egwu na onye ọbụla na-arụzi n'agụ, ọbụrụzikwa egwu na-emegbu ndị Biafra. Egwu anyị na-agbazi kịta bụ egwu ka adịgo ndụ first. Ifugo na onye dị ndụ ga-enweta ọrụ, na onye dị ndụ ga-azụ ahịa, onye dị ndụ ga-enwe ọkụ, onye dị ndụ ga-agba moto gbaa ya n'ụzọ. Na ihe ihe ahụ anyị kwuru ka e nwee ụlọ maka ka wee mee restructuring na situation anyị nọ na kịta abụrụzi ihe ahụ anyị chọrọ. Anyị chọrọ ibidogo ndụ first, anya wee na anyị ga-esi dozie obodo anyị. Ka anyị ga-esi dị ndụ ahụ, ka anyị ga-esi dị ndụ ahụ bụ na anyị kwesịrị ịpụ from Nigeria, maka na etu Nigeria si agọva na-enye ndị mmadụ ọkwa na ihe niile gosiri conviction na ihe ahụ anyị na-eche na omebebe. Ya ma mere bụ na the executive today bụ ndị na-akpụ isi ala bụ ndị Fulani, the judiciary today bụ ndị na-akpụ isi ala bụ Fulani, the military, the police today bụ ndị na-akpụ isi ala bụ Fulani, the EFCC today bụ ndị na-akpụ isi ala bụ Fulani. And ka mgbakwazi adị na onye bụ onye isi ndị House of Representatives igwekwara idea na-asịrị ya bifo ọkpụrụ onye isi ahụ ọ ga-eje Saudi Arabia. Anụrọ m nke anwa Mba na-ekwu na kedu ebe a ga-esikọta aka ebe ya ugbu a? Ị ga-ekwu bụ gwa m na ị nwere idea. Ọ bụ ọkwa ka m gwa gị na ma nụrọ nke anwa. Kedu ebe aka ebe ya ga-esikwe mpụta? Ebe aka ebe ya ga-esi pụta bụ ịgazi gị nwa unu ndị na-ajụ ebubo ka m boro ya kịta adị ma onye nọ na gọọmenti n'iwere aka ị ga-ebubo gọọmenti public servant ka ọ bụ. Ị ga-emebu mana ị ga-ebo nke anyị bụ ndị nta akụkọ igbo nke abụghị ezi ya ịma na ọ ga-ekwu n'elu. Ihe ọ na-eme bụ ịgba m akwụkwọ na kọt na mbori ebubo. Ihe na-ebu ebubo na-ebu ya bụ na ọ gbanwere religion ya ka o wee kwụrụ the speaker. Ifugi ya and ebubo a na-ebu ya kịta ya bịa sị na ọ bụ hetu aka ọ dị. Ị na-ebu ebubo ahụ ya bụ na ịchọ ebe ebubo a na platfọm gị na platfọm gị mgbe a ga-agbapụta ụlọ ikpe ọ bụghị sọsọ gị ga-agbapụta ebubo nwere onwe m ụlọ ikpe mụ na ga-eje ebe ọka sawa ọnụ. O nwere ike dị nkwadobe ịchịkwa ego ị ga-eji were nsọ zara ọnụ gị ọtụzasị anụ nwere onwe m n'olu. Ịma na ọhịa bụ the problem because na the western world ihe onye ọbụla na-ekwu eji eme ọ na-ekwu ihe a ndị mmadụ na-esoro ihe ha na-eme ewere na-atụgharị uche ebee ka mmiri si banye otu ụdọ pụta ọ bụrụ na ha emecha ihe a ga keji media ka ndị mmadụ enwe abụrụ midia nke a ga I know mana ihe na-agwa ya bụ ọ bụ na ndị mmadụ because ụmụ ndị na-ege ụlọ ntị anaghị ege anya ifugo anaghị ege anya ntị mana enwere ike ndị ahụ bịa gee ihe a na-ekwu kịta gocha ihe a na-akọ heyoba anya na ọ bụtakwara ihe a onye abụ ka enyochagodo ya na amaghị ekwu ya ma ya bụkwa ya bụrụ eziokwu na ọ bụrụ na kwuru ya bụ na ọ bụ eziokwu ya bụ oge Igbo n'ugbu a. Exactly ọ bụrụ na m kwuru ya bụ na ọ bụ eziokwu no at least mana ebụkwa na ihe ị na-ekwu bụ ihe ị na-ekwu maka bekee na-agbọ nọ iji ajenda na-ekwu ya na o nwere ihe ị chọrọ iji okwu ahụ nweta ma ebụkwa na ihe chọrọ ije nweta bụ ihe ziri ezi. Mba gezi anụ m tụrụ ọ bụghị na ihe na-akọwarị gị bụ ihe m ji ekwu okwu a bụ achọrọ m ka m gwa gị ka m baakị ya ihe kwuru na ọ bụrụzi ka enweta ụzọ ka ya na onweta ebe mmiri si banye otu ụgbọgwụ nweta ebe ihe niile si mebie and nọ ihe niile a na-eme merụ anyị ji si kịta na prọsịkwa restructuring na ihe a na-achọchịta ka anyị nwere onwe anyị wee dịrị ndụ wee kwuo okwu na anyị maghị ka anyị ga-esi biri obodo anyị nwere obodo anyị o wega anyị alụgo ya bụ na ihe bụ na ya dị bụ na ịga na the judiciary
only alakụba ndị Fulani nọ ya. Ị gaa na custom ndị Fulani nọ ya. Ị gaa and nke abụọ ndị asị ndị propaganda. Everywhere the list ka nkụ. Ha kpuchiche ebe niile ahụ. Ịpụta bụrụ onye ọzọ edebe gọọmenti ebe ga. Ịpụta bụrụ onye ọzọ edebe gọọmenti ebe ga. Ihe niile ha bụ what we call a systematic conquest. Ha restructure Nigeria. Ndị bụ ndị politician ndị nke anyị dị busy na-atụ ego. Ndị Fulani dị busy na-restructure Nigeria. Etu a na-agwa gị akịta today, do you know the requirement ịbụ a member of Organization of Islamic Cooperation? Ka gwa gị the requirement. The requirement bụ na obodo gị ga-enwe Islam as a state religion. State religion ga-abụ Islam. Ihe abụ the requirement. Now, in a check all over Nigeria, Islam as a state religion. So OIC ị ga-enwerịrị population ọkankụ bụ ndị the criteria dị there. Ọ dị ka ịkpọta m na this etu ọnụ kịta ihe ọbụla m mepere ọnụ ma wee kwuo abụrụ m sọmọdụ na-ata akụkọ ihe ha anything m mepere ọnụ ma wee kwuo bụ ihe m mepere di na enebe m research wee chọpụta ọ bụrụ na m just na-apụta na-akọ ihe ha. Okay, so everything m mepere kịta just check it. You may not believe it, but the information is there for you to see. So here now the criteria, one of the criteria to image accept vote that na nigga way Islam as a state religion. And in addition to that, now your country, now Islam, which is religion, plays a vital role in the government policy. If you go, so and the if the Nigeria Constitution today, you can have anything in Christ today. You can have anything in Christian there. You know idea, maybe. Na Nigeria Constitution 1999. Mana Nigeria ekwuola na enweghị constitution maka na Islam dị na constitution. Ọ dị na constitution. Islam adịghị na constitution. Hey! Ihe mma Nigeria kwu na-enweghị state religion. Emekwana nke a edit. No. Emekwana nke a edit. Islam na constitution ọ Nigeria bụ Muslim country na constitution anyị. Ọ bịa gwa gị na Nigeria na Nigeria bụ Muslim country. But the constitution of Nigeria nwere Islam, nwere Sharia, nwere Muslim, mention Muhammad and all these things, and you don't see anything Christ. Manima ị na-ekwu maka OIC bụ ebipụtara okwu ma Russia so na OIC. Russia nwere Muslim na ọ na-enweghị Muslim na Nigeria. Maka ị na-ekwu maka criteria mma ya chọrọ m ịga Google wee maka oge ewepụ ha na-ekwu criteria mma bụ na ị ga-enwe significant population enwere ike bụ Muslim majority country significant population dịka anyị na-asụzi ha Russia or as a member or Russia as an observer. No, Russia bụ member. Russia bụ member. Mana ihe check ya mana ihe melu. One thing Russia now. Even Russia na-ekwu ya. Russia bụ Orthodox ha nwa bụ isi na Orthodox okpukperechi nke Orthodox n'ụwa. Nwakwa na Russia nwekwa some kind of Muslim there. And ihe ga-ama na Russia comprised of many nations. Nke a bụ eziokwu. No idea. So those nations like Georgia, all those places where comprises Russia, all those places now, of course they can be represented in IOC because their place is completely Islam. Georgia abụghị ka ndị Muslim nọkwa na ndị Islam nọkwa na. Mana okwu a ihe mmemme ji achọ ka m pụọ n'okwu okpukperechi maka ọ dị m ka onye ka anyị bụzi n'isi ma onye m ji na-ajụ maka na okwu anyị na-abụghị maka
ofufe ihe mmadụ na-efu okwu anyị bụ maka the biggest problem. The biggest problem. There is no way. There is no way Nigeria. Nigeria. Problem Nigeria. Ipob also na religion. Imani na tomaga. Ọbụna m na-agba ọsọ ma uche m na-abụ na anyị ekwuola maka ya. Enwere ihe ndị ọzọ anyị kwesịrị ịgwa ya n'ọla ebe a ọ gaala 1 awa na ọkara. Ana anyị kwesịrị ịga uche gị kwuo ya ọfụma kwuo maka uche gị maka isi na nwere ndị na-achọ ime Naịjirịa ka ọ bụrụ obodo a na-efe okwukwe Islam. Anụgo m ka anyị kwuo ya mana achọrọ m ka anyị gaa n'ebe ọzọ maka na anyị hapụ ya anyị nwere kwukwede so ya ha anyị ka ga-ekwu oge ọzọ ị ka ga-abịakwa anyị ebidokwa ebe anyị kwụsịrị na nke ahụ nwere ka ọ bụ sọsọ ya ka anyị anyị ga-elu ebe anwa o soso na achịtabeghị m ajụ Biafra maka ya ka anyị na-ekwuta. So ebe m chọrọ ka anyị gaa bụ ịma okwu Biafra ugbu a dịka m si kwuo na mbido ya anyị gaa na mbido ya anyị gaa na 1966 n'ihe merụ mana anyị gafechaa mgbanwe bịa na agba ọhụrụ a anyị ga-ebido na njem ụwa zuru ike na Masob na ndị ọzọ ma BIM ma Ipob ma ọtụtụ ọkankụ ọtụtụ ndị na-achọ Biafra mana ugbu a ndị ama kachasịa ndị ọzọ niile maka okwu Biafra bụ ndị IPOB ọkachasị maka njem Nnamdi Kanu ha malitere na ndị ọzọ na otu ha si eme ya na otu si kpọchie ya mgbanwe dị na 2015 makwa ugbu a. Mana ugbu a ọ dịzị ka enwezilo ọtụtụ esemokwu dịzị na ya bụ otu maka ọtụtụ ndị mmadụ na-asị na agaghị ekwu maka ya na aga ekwu ma a na-ekwu maka ya o nwere onye ọkụkụ na oke ma na-enwere kepukepu na soshal midia maka ya. Ụfọdụ afa gị na-apụta na ya, ụfọdụ afa Chinasa Nworu, ụfọdụ afa onye isi DOS bụ Chike Doziem, ụfọdụ ọtụtụ ndị mmadụ ọ gịnị na-eme ọ bụ ihe mkpezi ọ dị kedu usoro a ga-eji kpezi ihe a kedu ihe na-eme ọ bụ na ihe dị na anyị na-ege gị na-anụ ya anụkwa ya n'ọnụ gị maka na ikwukwokwu okwu maka ya ọ bụ na ịnụ ya n'ọnụ ma ọ bụ ịnụ ya ebe ọzọ ịma na ya bụ ihe a na-eme na ha aga n'ihu onye nwa bụ ụtọ ya ifugo onye nwa bụ na ndị na-eme ihe Biafra na IPOB bụ ndị ụkpụrụ ha na-anụ ọkụ onye nwa bụ ụtọ ihe niile ọ bụ na ọ dịghị na ibiza ha dị mma ifugo no anọgide eme girigirigirigirigirigiri anagharịa mgbe ihe anọgide anagharịa ahụ onye ọbụla aga egwucha ya recharge ya wee pụtaba so ihe ndị ihe azụ na-eme ka ọ bụ na onye ya ịma na ya mana ihe na-eme na ha na-eme ihe eji ụfọdụ n'ime ha ji nwoke n'ọnụ maka ihe na-ada ada na ukwu a ihe eji eburu m ọrụ bụ na unu wee fokọsụ ebe m nọ na-ekwu ya nke bụ eziokwu bụ na ugbu a enwere okwu ọzọ na-adakwa na Ipob okwu metụtalụ ego nwe ebubo ọkachasị nke prezidenti na-ebo maka otu ọ sị na o nwere ndị enyere ego na Ipob onwere ndị ji ego na-ewepụtaghị ego anwa kedu ihe iche maka ya bụ okwu maka na ihe a nwere ike ime ka ụfọdụ ndị mmadụ daa mba maka na isonye na ihe a na-eme onweghị ike emebere n'ụwa ka ndị Biafra daa mba makwa udo afọ ndị Biafra tara onweghị ike emebere n'ụwa ka Biafra daa mba and ihe niile na-afụ asị gị na onye nke a mere nke a bụ onye nke a bụ nke ọzọ onye nke a bụ nke ọzọ that is the only way unu ga-epe attention to us ma ihe bụghị ya ụmụaka ha ebu nnuzi anyị ị na-akọwa na okwu a bụ okwu iji mee ka ndị mmadụ gebe unu ntị ọ bụ ihe na-abụ something that we have to do ọ bụrụ mgbe onye nwe nsogbu mgbe ụbọchị another person
Oh, because you have this is another person. You get you understand? Mother sitting Ipob public. No ị na-ege ntị ma unu na-ekwu okwu, ị na-ege ntị n'ihe ndị mmadụ na-ede, ọkachasị ndị na-ege unu ntị, fụ na ọtụtụ ndị mmadụ obi adịghị ha mma maka ụfọdụ na-asị ka ekwu na ya bụ okwu na iro, ụfọdụ na-akọwa na okwu a na-ekwu na o meela ha ka ha wepụ uche n'ihe a na-eme kpamkpam maka na ọ na-egosi na ndị na-eme ya bụ ọ bụghị anaghị asị m na ị na-agụ ihe ndị mmadụ na ozi ndị mmadụ ndị a na-ede ihe ahụ na-asị gị na-ede ị na-afụ na-ede na ihe ahụ na-eme ka nwepụ uche, ihe a na-eme ka nwepụ uche, ọ ndị na-eche ka nwepụ ụzọ dị mma because ọ bụrụ ọsọ ihe gbasara hope ụzọ dị mma na ya bụ okwu ụzọ dị mma dị na against Biafra na so onye ọbụla mana ihe abụzi ndị Biafra n'onwe ha ndị isi Biafra ya ka m na-agwa gị na onye ọbụla na-edere ihu ebe azụ because no way mmadụ mere man need to be serious. Iwe ọchị ya mụnwa ifu na chịna mgbe na ọ nwere apụtazi saa na-ekpe ebe niile adamụ mba onye na-agụsiri dat na adị m serious for Biafra. So onye ọbụla afọ pụtasị si gị na onye ihe akọrọ n'ụlọ na mba ọbụla agakọ na-eme ịma na onye ahụ adịghị serious for ọ maghị egwu freedom ya because onweghị ihe ga-emegide n'ụwa ka ị compromise freedom, especially ebe ọ bụ na ị ga-achọpụta ihe Nigeria na-ede iwe si na ịchọ ịpụ from Nigeria o wee bụrụ somebody na somewhere mee something si na because of onwe ndị abụ ndị na-enu n'anya, ndị abụ ndị na-ene anya n'ọnụ nwa bụ ndị ga-ezi ha ụzọ mba ha na-ede m anya ha na-ede n'anya na ọkwa onye isi bụ onye ga-egosi ndị mmadụ ụzọ azọmụkwụ onye anwa ga-esiga, azọmụkwụ onye isi sigaba na ndị ọzọ ga-esiga. Mana everybody abụrụ ịbụ onye isi abụrụ na everybody na ka esi eprezentị okwu n'iro. O nwere ndị bụ onye isi na ihe a na-eme na IPOB na ịghọtago mana ọzọ ha ga-esipụta kọwara ya ndị mmadụ abụrụ problem. That does not mean na ha mara ya na-eme within the administrative body of IPOB. So ọ bụrụ na mmadụ n'ogige gị n'obigosi ihe onye a mere na mere m ga-eji amasịkọsị Biafra ịma na onye ahụ adịghị serious ifugu ya maka na ndị mmadụ ga-abata wee pụọ and ha pụọ ha na ha eje Nigeria ha pụọ ga-emekọta Biafra nke ha ifugo ndị isi bụ ndị na-apụ onye pụrụ ka jeje ọna kọmụnis na Nigeria n'ọgwụ onye pụọ obido Biafra nke ya ifugu ya so onye dị serious mmadụ ga-anwe ihe ọ na-achọ onwe ihe dị ka ịnọdụ onye mee ihe ọjọọ ịbụ ya ya ozugbo na ọdịnihe ọjọọ ọsọ onye bụ angel ihe m ji aja ajụjụ abụ tupu ndị Naijiria nwụchie Nnamdi Kanu dịka esi kwuo na Kenya, o mere ọtụtụ mgbasa ozi na Facebook ya nakwa YouTube ebe ọ na-akọwa na ya nwelu ndị o hibere ndị ọkpọ Directorate of State na bekee bụ nke a na-akpọ DOS n'ịchafụ nke Chike Edozie mbụ onye isi ha. Ọ sị na ọ bụ ndị anwa bụ ndị ya bụ na-achọ ya afọ ya nọ ndị a bụ ndị a ga na-eso azọmụkwụ ha na iwu ọbụla ha hibere. Mana ugbu a ndị DOS anwa ọkachasị ndị onye Chika ọ bụ Chike Edozie na ọ bụ Chinasa Nworu na onye nke ọzọ nọ South Africa bụ Ikenga Iruagụ na-akpọ gị afa sị na ị chọghị irube isi na nke a bụ afa Facebook ya edobeghị Ikenga Iruagụ ka hapụ nke abụọ okwu dị elu unu. Mana ajụjụ mbụ dịka o si dị ugbu a ọ pụtazi ha na-akọwa na gị nwa chọrọ irube isi n'iwu onye isi unu tinyelu si nekwa usoro a ga-esi welu mee ihe dịka m si kwuo mụnwa eziligo ozi tupu okwu a dị ndepụta okwu a July
mana ị na-enwe afọ na na okwu chemisi ya isi ga mana ọbọsọ sọ nwa ị na-achọ mgbe mana ụdị ihe a na-ada unu ewe na-achọ adịghị na na-ekwu okwu ana m ekwute ọ bụrụ English ka m na-asị kịta aga m apesagara na gị mana ana m akara anyị na ka m kwute okwu ịmana onwere ihe ịmana wọntin nchọpụtara ihe ndị Western world which dị more progressive and innovative more than us bụ na ha na-eji language ha wee na-eme ihe ha na-eji language ha wee na-arụ ọrụ ha na-eji language ha ama onweghị ihe dịka ụwa na amụrụ gị o wee bụrụ language dịka iji gaa school wee bụrụ language dịka iji ama ọrụ wee bụrụ language dịka iji arụ ọrụ dada na amụrụ gị iwe bụrụ language nke gị wee mụba language ọzọ so ana m achọ ka ịchọpụta ebe mmiri si baa okwu dọba anyị mata nwaanyị ọ na English ọ bụ na mgbe a mụrụ m na m gaa skuul na Naịjirịa wee were Igbo gaa skuul ahụ wee were Igbo mee ihe niile mmebe na skuul ị mara na nna anyị mụrụ mesịrị ka na aga m na-atụwa iji n'ihu na-ekwu okwu ụdị omimi mana kịta ihe niile nchọ ikwu dị omimi ma nkwụnwe ya otu ọ bụ English kịta mebe gị ya mkpọba gị ebe ọ dị omimi mana ọ dị mkpa otu anyị na-ekwu ya ka ndị mmadụ na-egekwa ntị anyị ejikwa nwa ya ka na-ejidekwa asụsụ anwa ọ ya mere ha anyị nwa ji asụ Igbo a ọkwa na ihe mere ụfọdụ n'ime anyị ji alụ ọlụ anyị na-alụ maka na anyị fụrụ asụsụ anụ anya na-afụkwa na asụ agba asụ kwesịrị ịnọdụ mbọ anyị na-agba bụ ka a na-asụ ya kwa mgbe ka ndị mmadụ lọta aghara onye si gị na ihe no all the strategy I may use name unu and I ga enweta unu well ebe ọ bụla mkpọtụ dị anya gbaa ebe anwa anyị ga na-enweta unu well n'ọgba anyị chọrọ unu well unu na-agbasa ozi mkpọtụ mmeri na ebe ahụ ya bụ ọlụ anyị onwe ndị so na mbụ ndị asị na m sị ha onye nta akụkọ gị na-asị na ọ bụ onye asịrị ka ezi ọlụ ya bụrụ ozi isi asịrị ngwana ka anyị kwubezi ejirizi na anyị ga-ekwu Biafra na ihe anyị file na Biafra ọzọ m chọrọ ịga bụ ịma okwu Biafra ọ bụrụ taa ka amalitere ka m si kwuo na mbụ kedu ebe iche ya bụ okwu lugolo ugbu a okwu Biafra adịgo olugo ebe o kwesịrị iru mana ịma na ihe dị Naịjirịa ka nkụ achọrọ m ka unu cheta were ihe na-eme na Afghanistan kịta wee na-amụta ihe today o nwego a series of tweet mere that na ebe ọ bụ na anyị abịala kịta afụ ihe ndị UN ịma na kịta abụrụ mgbe gboo kịta abụrụ 1960 ihe echenjigo ebe ọ bụ na ndị Taliban mere ihe ha mere na Afghanistan ọ bụghị ihe anyị na-afụ from America ihe anyị na-afụ from the United Nations ihe anyị na-afụ from the world power bụ isi ha biko unu ka mọda unu ndị Saudi Arabia si ha biko protect ya na ndị mmadụ with Islamic principle America anyị negotiate with Taliban enye ha ultimatum n'ụbọchị dị etu a ka a ga unu ga-enye ka aja ndị mmadụ na be unu and then anọkwana America na-enye si na anyị ga-recognize gọọmenti unu mana ihe a na-agwa unu bụ unu denounce Al-Qaeda ifro na ya bụ no incitement to us na ihe ọbụzi bụ ka anyị nụọ ọgụ ahụ na Nigeria anyị mezi agha anyị mechasị ọgụ ahụ hijack everything na Biafra ndị UN asizi agwa biko Nigeria gọọmenti maọbụ ndị Biafra unu emezina nke a si kpee because ọ ya na-eche enwe m ajụjụ ebe anwa ajụjụ m nwere ọtụtụ ndị mmadụ tinyegwere ọnụ n'okwu nnwere onwe ụfọdụ ndị mmadụ si na ha chọrọ ndị bụ atụmatụ Biafra na-akọwa na ọ bụ ụzọ abụọ sọsọ ka e nwere ike iji nweta n'udo ma ọ bụ agha udo bụ atụmatụ nke dịka esi kọwaa ya bụ na ọ bụ ndị omeiwu ndị gọvanọ ndị mmadụ ka esolu usoro ndọrọ ndọrọ ọchịchị wolu mmegide dịka otu a ndị Katolina si eme ya ndị Scotland si eme ya enwere nweta ya ndị ọzọ wolu si na ọ bụ agha
na m chọrọ ya bụ na ikweghị eji m ike pụọ, ya bụ na ị chọrọ ka m pụọ ịnụsịwa m ọgụ. Ọ dị gị ka agha anwa bụ ihe nwere ike nyelu ndị ọwụwa anyanwụ aka, ọkachasị na anụgo mbụ ndị nwere ebe anwa onwe onye si na ndị ọwụwa anyanwụ jiri mmadụ nde 3 wụrụ chụọ aja maka Naijiria. Ọ dị gị ka ekwesịkwala ịchụkwa aja anwa ọzọ? Ọ bụrụ na elu ọpụta nnọọ na emechaa na asị na aja ahụ ka a ga-achụ ya maka na onye na-achọ ndụ anyị na-azọ, ihe anyị na-azọ kịta abụrụ nke taa, bụ nke echi. Ọ generation thing. Ọkwa ma ọ bụrụ na o nwere ndị fọdụrụ ma anụcha ya bụ agha, ị na-ekwu okwu na ọ bụ na onwe ndị fọrọ ihe anyị nọkọta ọha aka na nna ya. Ọ ya bụ ihe anwa na-ekwu na so ihe na-ekwu ka bụ si declare this agha, because of kind of a secret war. If you so I had no way, and I don't know, who was on the Nemo State, who won the bomb last book with Biafra war. After how many years? After in 2021, this modern age, a governor and na steeti ya ịma na okwu ndị agha na ndị uwe ojii na ọwụwa anyanwụ abụghị ihe nọgidere mee, na o nwere ihe merụ nke anwale otu anwa. Ị na-akọwa na ọ nọgidelu ndị agha wolubata na onwe ihe ọbụla mere ndị agha wolubata. Ya ka m na-agwa gị na ọkwa ya nwere onwe ya ji ọrụ ihe ọ ga-eriti na ede si na Inspector General of Police n'ịtụrụ asị na ndị bịa kpọpụ ndị nọ na mkpọrọ n'Igbo steeti abụghị ndị IPOB. O kwuru nke anwa na ngwa ọ bụrụ o kwuchara ya and o eziokwu ka ọ ngwa kezie ndị mere ihe ahụ abịa kpọpụ ndị IPOB a, ọkwa ndị gọọmenti ya nwere onwe ya sị na ndị politishan, mana anyị ma na ndị gọọmenti ọ ndị federal gọọmenti. Mana federal gọọmenti na ọba asị na ọ bụ ndị federal gọọmenti ebu ya ndị IPOB, ya nwere onwe ya sị na o kwuru na ọ bụ ndị no federal gọọmenti eboghị ya, federal gọọmenti eboghị ya ndị IPOB. Ọ Inspector General of Police onye na-alụ gọọmenti ọlụnụ mba ewepụrụ ya nụ, onye nwa mere eji wepụ ya. Inwe idea ewepụrụ ya, mana ị gaghị asị na onye nwapụ ihe mere eji wepụ ị gasị na coincidence. Ọ ya ka ọ bụ ọ bụghị coincidence, onye nwa mere eji wepụ ya maka everybody na Nigeria condemn ya ka isi wee ichehọ dị ka ụtụtụ fuo ịpụtasị na ndị IPOB. So everybody condemn it. Ifugo and no one facilitated his removal. Ka o wedịkwa ka na-eme ka ndị gọọmenti ndị etiti wee na-aghọrị ndị ha na-aghọrị dịkwa chere ya bụ na Hope Uzodimma na-ekwunyelu ka m si ya m tinye ụta na na-ekwunyelu IPOB wee na-asị na ọ bụ IPOB na-eme ụfọdụ ihe ndị a. Kedu izie mere izi ọ dịzị ka ị na-akatụzi ya bụ onye ya bụ na ọ naghị ekwunyere ndị IPOB. One thing ị ga-ama bụ onye dị njọ nwere ka ị ga-adịgide njọ ahụ ịmaha mgbe ihe dị spiritual ga-abịa to you ikwu eziokwu. Ịghọtago? So na onwe onye ga-emegide njọ ọnwụọ, ọ ga-enwerịrị taa ma ọ ga-eru ihe a na-agwa gị na-ekwu eziokwu. And nke a akwara ya bụ one of the truth o kwuru. Ifugo? So n'ihe dị ya bụ unu nebara anya na okwu ahụ Hope Uzodimma kwuru na ihe abụọ ndị IPOB. Oke na ya nwere onwe ya sịkwa na ọbụ ndị IPOB jekwara kpọọ ndị amị abịa mụọ bọmbụ n'Imo steeti. Ya nwesị na ya kpọrọ ndị amị maka ihe na-eme n'Ọlụ ebe egburu ọtụtụ ndị mmadụ ọkachasị ndị agha na ndị uwe ojii. All the same thing aka anyị na-ekwu. Ọkwa the same people ahụ ndị jekwara ụlọ nga wee kpọpụ ndị mmadụ, ndị na-ekwukwa ndị mmadụ ahụ ewego ya IPOB. Ihe niile abụ game. Anaghị nwere ekesa ya nwa na onwe ya amarọ agbaghọzi ya mgbe ndị ahụ bidoro gbuwezie ndị mmadụ ahụ, ndị amị ahụ agbaghọzi ya bikọs ha amaghọzi ma aka atọrọ sokwu ya. So ya nwa amarọzi ifugo bọtụ nke o nwere adị ya, o nwere the intel nke o nwere the intel bụgodu nke ejere ụlọ mkpọrọ jee tụpụ ndị mmadụ. O ji the intel. So ike ma pụta kwuo okwu. So e nwere ike iji kwuo ya intel nke ndị na-egbu ndị polisi ahụ, ọ pụta kwuo ya, mana nke a bụ jeozi the intel.
So ọ na-awọ pụtasị with ihe nyere ya. Ifu gị ya. Okay, ị na-ekwu maka agha ọ dị gị ka ụnaga ka otu m ga-esikwu ya mansị gị na ụna ndị gọọmenti Naijiria ga-esi nwe imi mana ọ dịga ka ụnaga anwanwu ebuso gọọmenti Naijiria agha. Ihe na-agba kịta na gọọmenti Naijiria nwanwu complete. Believe me, ihe anyị na-afụ a na-ekogharị military na-ekogharị ha collapse go. Nigeria gọọmenti nwụrụ anwụ. Ka m gwa gị na oke chekizie ịmakwa ndị na-anwụ na ihu agha nọ north ọkwa ndị south. Ndị ugwu ọsọ na-anwụkwa. Ha na-anwụ nke mbụ ịtọ ndị na-anwụ dị bụ just ndị Christians. Before ife onye Muslim nwụrụ na north ọ na-esi ike. Because ihe niile abụ nke a iji ha aka ebe nke a maka na ọtụtụ mụọ ma ọtụtụ ebe ahụ. O nwere ihe ịma na onye nwa na ọ struggle. Anyị ji Nigeria gọọmenti n'aka. E nwere ihe na-agwa gị kịta emechie dis BBC. Unu na-ekwu bụ otu anwa mana achọghị m ka anyị pụọ na okwu anyị ị nwere ike gwa m ya mana dịka ịma okwu anyị na-ekwu bụ okwu banyelu nke anyị na-ekwu aga m akwụsị gị ikwu okwu ọbụla ị chọrọ ikwu mana ike ị ga-agwa mbụ nke m ga-ejide nwa aka ebe ma mụ na gị na-eme ya kemgbe ka ọ bụla anyị kwu esi m chọbọ ya ọ nke m lụtalụ m sị gị na ọ bụrụkwa otu a n'otu anyị emekwa anyị ekwekọrịtakwa anyị na-agakwa n'ihu. Ana m edetu ya na mana mụ na gị ana m edetu ya na-aga n'ihu achọghị m ka oge anyị gafee maka na ọ gafeela ọkụ. Achọrọ m ka m jụta ụda ụfọdụ ndị ajụjụ m ji na akwụkwọ mpempe akwụkwọ m ebe a ndị mgbe kwesịrị ịchọpụta ịma okwu maka achọrọ m ka anyị kwupụta okwu njem Biafra tupu ndị Naijiria nwụchie Nnamdi Kanu. Gị na Nnamdi Kanu a na-alụkọ ọfụma ebe ụ na-alụkọ ọfụma kedu ebe okwu Biafra ruru? Mụ na Nnamdi Kanu na-alụkọ ọfụma and okwu Biafra adago obodo. Ọ ga-go far. Okay. Iwọchi akịta na enyere Nigeria embargo. Anyị ka just bido ya ụbọchị a. Anyị nụrụ akụkọ ihe na-agwa gị ka bụ na okwu Biafra under the leadership of Mazi Nnamdi Kanu adago far. And onweghị anything etu asọbụla adago ka onweghị anything na anyị chọrọ ime kịta we ga-eteki anyị highest 3 weeks if result ya. And now this particular embargo now from the Congress, United States Congress, embargo, and I na-achọ retrieve this particular 6 aircraft inside Nigeria. We are going to collect it. Mana ma okwu embargo ahụ ma ka akụkọ anwa pụta mba Amerịka ọkachasị ụlọ ọrụ anọchite anya ha na Nigeria pụta dee na Twitter na ha na-akwadosi Nigeria ike. A gara ekwukwo nke anwa ụgbọelu batakwa ndị agha mmiri ha bịakwa Nigeria ka egosi na ha na-egosi na ha na-akwadosi Nigeria ike. Akụkọ ndị embargo anwa abụghị akụkọ ziri ezi. Akụkọ anwa esighị akụkọ anwa ebe o si bụ ụlọ nta akụkọ foreign policy ka o si ha nwa na-akọwa na o nwere onye ma maka ya gwalụ ha mana agwa na-akọwa bụ na ụlọ nta akụkọ wepụtara ya ụlọ nta akụkọ foreign policy wepụtara ya dịka akụkọ mana ka ha wepụtachara agwa Amerịka bịa agbawa kemgbe anwa karịcha na-egosi na ha kapụ Naijiria n'azụ. Agwa Amerịka bịa agbawa ka ị na-echekọ ihe pụtara n'akwụkwọ si n'ọnụ Amerịka pụta ihe pụta n'akwụkwọ dịzi iche na ihe si n'ọnụ Amerịka pụta. Ihe si n'ọnụ Amerịka pụta bụ anyị na-akwado ha na-egosikwa na amụme. Ịkwado ile mgba dị n'iche na Amerịka nye gị Amerịka place embargo. Ọ bụrụ na Amerịka na-akwado onye na-eme ọ bụrụ na Amerịka na-akwado oge asọmpi but na mba ihe mụọ na-akọwa bụ na n'akụkọ pụta si na etinyegwu nke bekee kpọ arms embargo nke bụ na ha machiela ilesi Naijiria ngwa akụkọ nwapụta
o merụ abalị atọ Amerịka pụtasị na-ekwu ihe anyị na-enye Naijiria, anyị na-akwado Naijiria, anyị na-ebunye ha nke ha kwuru na ha na-akwadosi ha ike ụgbọelu ha kwuru maka ụgbọelu ha kwuru maka ụgbọelu na aka tinye na ha kwuru maka ụgbọelu ahụ ihe mụọ na-akọwa bụ na bụ ha pụta ha bịa kwuo na ha nwere ma ọ na ha enweghị, nke a bụ eziokwu, mana ahụ ya na-ekwuzi na nke ha kwuziri n'ọnụ, nke ha kwuru ekwu egosighị dịka na ọ dị ka ndị a mere ihe dị otu a ụlọ nta akụkọ a na-akọwa na ha mee. But you might be a Secretary of State now United States Court as someone here for this particular delivery delivered to Nigeria. Amaghị maka nke anwa maka na amaghị maka nke anwa ana m eso ihe na-eme na Amerịka ọfụma na m ga-atụ mana ịga n'ihu ihe m dị chọọ ka anyị kwute okwu maka okwu a dị mkpa ikwu ya bụrụ na nke ka anyị ekwu ya. Uche Mefọ bụ onye bụbu onye nke abụọ na IPOB bịapụtara katọ ma atụmatụ nnọdụ n'ụlọ ma atụmatụ ESN ma atụmatụ ịnọ agha maka Biafra. Ya nwa na-akọwa na ọ bụ ụzọ udo ka ya chọọ ka esi nweta Biafra. Kedu ihe iche maka okwu anwa o kwuru? Na okwu ya eriju ha afọ. Nke a dị mma. Ọzọ bụ na ugbu a n'okwu Uche Mefọ anwa ka achọrọ m ikwutokwa mgbe Nnamdi Kanu nọ bụ na mkpọrọ mbụ tupu ihe mere na be ya n'afọ 2017 mee o ji welu pụọ. Uche Mefọ jikọtalụ IPOB jidesie ya ruo mgbe Nnamdi Kanu pụtakwa na mkpọrọ owelu hazikwa ya n'aka ya owelu chewakwa. Mana ugbuazi ọ mebeghị ọnwa abụọ ma atọ pụrụ ghata esemokwu ọ dịga ka unu nwa bụ ndị isi sepụtara ugbu a na Ipob ejidenwu atụmatụ a ọfụma dịka Uche Mefọ ha si jide na mgbe ha nwa nọ na isi. Ihe ka ma bụ na 2015, 2016, 2017 abụrụ 2021. Ifugo mgbe ha na-eme mgbe isi na ha ji ihe ha ji IPOB enwere security outfit. Ifugo so a lot of things change. So imagine ihe mere ugbu ahụ bịa tụnyere ihe mere ugbu a na kịta na IPOB emego expand up to the security outfit level. So the movement of Nnamdi. The movement of building a nation, even setting up the security outfit to protect the land and the people of Biafra. So even you expect a smooth sail. It was a smooth sail just Radio Biafra. So IPOB template and go far. Or one step to another. So I had to go step into security aspect. Even though now all this Colombia, we know that Nana will be Biafra. We know that Nana will be our people. And most of them will set it as up. Most of them will be the government may Igbo propaganda not the IPOB. So but at the end of the day, how can Biafra ịma o nwere maka okwu a ekwu onwe ndị na-ekwu na mmadụ ekwesịghị ibulu agha ya na be nna ya maka na ihe mewe na gị nwa ma ọ bụ nwanne gị ka ọ ga na-emetụta. Okwu a ọ daba n'ihe anyị na-ekwu maka na ndị IPOB si bulu agha daba na Kenya ya. Ịma ihe ndị mara na ha aghọta anya ga-ese of security aspect wee bulu ha gagagwa ọsọ. Ọdụgụ ọsọ ka anyị ga-eche. Mana gọọmenti ekwuru na enweghị ikike ime ụdị ha maka na gọọmenti anyị nwere ikike under international laws. Anyị nwere ikike ka mgbazi adị nke bụ na anyị nwere ikike. Do you know that na Libya today mgbe Libya rebel against Gaddafi ka ndị kelu ndị rebel ọgụ ngwa ọgụ eji lụọ ọkwa America na ndị rebel ahụ Libya ha nọ under which law? So if you know the law that America invoked
to be able to sponsor and arm those rebels to fight against Gaddafi. Do you know that international law, under executive power, executive orders? So all that America media, echeta mgbanwe na ọ bụ ndị United Nations. No, America so, France so, Sarkozy so, David Cameron so, ọ bụ ndị ga United Nations nata ikike. Ịma Russia chọburu itinye ọnụ ma ọ bịa mee ihe a na-akpọ abstain. Ndị gbagba bụ ndị African Union batụrụ America so, mana ndakwa nọ na ọ na ogige United Nations. Of course, I America sitting Libya. So America, it was Obama Ghana told the African Union for the reason best known to him. Ịma mgbanwa ihe ha kwuru na United Nations mgbanwa bụ na Gaddafi na-aga Benghazi ka ọ ga wolu gbutugbusi ndị niile ebe anwa nke melu ka ndị agha na-agazi Benghazi kedu ụdị law nyelu ndị UN ikike put the arms and ammunition when you're ready. Inenanya na o nwere ebe ọ ga-elu na Nigeria n'okwu nwere onwe Biafra na United Nations abata ndị America abata ndị UK abata bịa si ọ ya nye ndị ngwa agha. Mana ya bụ na ndị a America, Britain na ndị ọzọ etinyehelu Biafra aka na 1966-67 mgbe egburu ọtụtụ ndị mmadụ aghara Kanu agha mgbanwa ka ihe imere gị chee na ha nwere ike mee ya ugbu a na 1967 so I have a pattern called global village. Global village is controlled by media. So during the 1967 create a very big, global, and massive awareness that the world country that and Nigeria. If you go, do you know that now Finland now has a Nigeria passport as a means of identification? Are you aware? Finland. I'm getting chopper nke mmalụ ma ọ bụ Nigeria passport is not a recognized document for means of identification. Before all our war in Nigeria, and yet create to go massive awareness. Massive awareness, and by the time I get awareness at this level, which is probably setting up the government, Biafra government in exile, which anyway, I only got deep into that because that one is coming. So by the time I got by here, I seen the work, because I am a network issue. Ọ naghịzi egosi anụmanụ ihe na-ekwu mana ihe na-ekwu mana ọ naghị egosi. Okay, o gosiri ego. Mana na Kanwan, achọrọ m ịjụ ịma ikwu maka gọọmenti in exile. Kedu echiche gị maka Biafra customary government nke Asari Dokubo Uche Mefo Wazurike na ndị ọzọ hibere maka ha na-akọwa na ha chọrọ ka ndị niile nọ na njem ịchọta ka ekewa Nigeria bata na ya bụ ogige. Kedu ihe iche? You cannot only fight for Biafra no na DSS. That is the real person only in Nigeria that you want. So any day, India Africa, this
customary whatever any day have to know but when I have to go for DSS. But I had to go DSS. I started the Kubu Gala. Was going Biafra. DSS. 2000 and who was looking for 2005, got 2007. If you on us for Abua. If you don't bring up 2005, you know, so why that DSS we have 2005, 2007, now you always so and every day now I know the IPO here and that day will never come. If you know, because we are determined. So even in Africa, we don't want to see Nigeria, Nigeria, man, you only have couple. Because all the people around the couple of Biafra, they will come for the person. So Nnamdi na-eche na ya bụ na agbanwe ọchịchị na 2023 na okwu ọkachasị ya bụ na ọ bụ onye ọwụwa anyanwụ bụ onye wetewelu ọchịchị na okwu nkewa ga-ebelata. Ka okwu nkewa ga-esi belata akwụsịgo ndị Fulani bịa gbuchaa ndị mmadụ na baa. Ka okwu nkewa ga-esi belata akwụsịgo ndị Boko Haram igbu ndị baa nọ n'amị. Ka okwu nkewa ga-esi kwụsị akwụsịgo ndị na-eme plan kepu a na-ahụ maka federalization of Nigeria. Ka okwu nkewa ga-esi belata the Constitution of Nigeria that recognized Islam and did not recognize Christianity. You idea and the Christian in Nigeria today are not backed up by the Constitution of Nigeria. You idea and all the churches in Nigeria today are not protected by the Nigeria Constitution. You idea that. Speculation more. Oh my goodness! Isi na ikwubu mbụ na iwu ji Nigeria na ogbochiteghị ndị na-efe ofe Kraịst kwukwa maka otu esi egbu ndị Boko Haram si egbu anyị kwuchago ụmụ ihe niile mbụ ma anyị chịkọtaziri ya n'ofu okwu kwuo ya o nwere ndị ekwenyeghị na ụdị ha niile dị maka ha na-afụ ya n'ọba akụkọ dịka ha agaghị agbajide nwa akaebe maka ya ghọtago ịgwa n'afọ ofu onye unu ekwetere ha agwa ndị ọ na-eme ga-eji na o kwetara ha. Onye ọbụla nwere hotel na Nigeria ọ bụ ha ncha niile maka onwe ndị nwe brain. Onye ọbụla nwere hotel agha na Nigeria ịkpọta ya sị ya na nekwa na these people na-abịakwa osigigiri ọ calculate go n'ụlọ niile ahụ hotel niile ahụ ọrụgo and ọ na-calculate ya over future of millions of Biafrans. It is called personal interest over national interest. Now, ije metonye ọzọ onye ha sị gị mba na onwe ya na-eme jụọ ihe ọ na-arụ ịda na tị na ọ na-arụ with ndị politician which ihe ọ na-echegbu ihe a mee gị ka wọk ba ịnapụgodi ego si eri. So all these people ndị na-agwa gị now this one and that one and Nigeria this and Nigeria that ndị mmelu allow their personal interest to override the future of their unborn generation, which is very bad. Mana ndị uche ha nwere ndị bụ ọbụghị na ha dịkọta anyị na-akọwa na ọbụghị ndị gasị na ọbụ ndị ndọrọndọrọ ọchịchị na-akwụ ụgwọ ọbụrụkwa ndị na-eme ya maka na ha na-achọ ka ha fụkọ onwe ha n'anya onwe na-eme ya n'ọhịa ha kwenyelu n'ọhịa nwa bụ ihe ga-enyelu ụmụ ha aka n'ihu. Aga m akpọ ndị mmadụ afọ mana ịma na anyị na-ege ndị mmadụ ntị ndị mmadụ aga m ọ bụghị sọsọ ndị na-eme ndọrọndọrọ ọchịchị. Ime nwere ọtụtụ ndị mmadụ anya ma ha fa ndị nkịtị n'ọlụ onwe ha bụ ndị nkịtị. Onye ọbụla bụ onye nkịtị si gị na ihe na-eme na Nigeria na a na-asọpọtụ ya mana onwe ihe ọ na-ede through somebody else. Mana onwere onye politician ọ na-ede something ọ na-asọpọtụ ọ na-efeel that na
etu ndị ọhaneze na-eme kịta iji ihe anyị 2023 presidency anyị eme nka ndị gọvanọ ihe anyị 2023 presidency anyị eme gịnị na-abụ ofu ihe ofu ụbọchị ha nche niile. So onye ọbụla pụta kịta sị gị na ya anaghị akwado Biafra na ha anaghị akwado nkewapụ mara onwe ihe ọ na-ede. Etu ahụ ndị gọvanọ si ede 2023 presidency ka onye ahụ si ede ihe ọ na-ede. Etu ahụ ndị ọhaneze si ede 2023 presidency na ọ bụ na enyeghị ya ha eme asọpụtụra ndị IPOB. Etu ahụ onye ahụ sikwa ede ihe ọ na-ede. So ha nche niile eme gịnị ọ bụrụ na personal interest. Onye ahụ anaghị ede ya ahụ. Onye ahụ anaghị ede ya ahụ. Igbola nke mbụ ọ ga ndozi ego mana ihe m ji ajụjụ m chọrọ ijikọ nwe ọtụtụ ndị mmadụ na-ekwu na ọtụtụ n'ime unu mbụ ndị bụ njem nnwere onwe Biafra n'isi bụ ndị buki na Naịjirịa bụ ndị n'ofesi dịka gị nwa ebe onye ndọrọ ndọrọ ọchịchị na Finland ịbụ Finland ezinụlọ gị na Finland na ihe ahụ na-asị na ya daba na uji ekwu ihe abụọ na ya daba ọma ndakwasị unu n'isi maka unu anọrọ na Naịjirịa unu anọrọ na ala ịhụ ihe na-eme n'otu o si eme n'otu ọ ga-esi ihe ndị onye ifat ndị na-ekwu bụ ihe a kwesịrị ije kọva isi ha mana ịnụgo okwu a mbụnụ mba ọ bụ maka ekwukepụ a anụgo m ya mana ka m kọwazie n'oji dirizin bụ na ọ bụ na anyị nọchaa obodo oyibo a na o nweghị ihe anyị mụtara ọzụzụ ka ọ bụ ị na-asị ndị n'obodo oyibo weneta ihe na back home. We need something back home. Freedom and I say when the back home. We be go a country. Because ndị je gụọ akwụkwọ n'obodo oyibo gụcha akwụkwọ wenata Nigeria ka ha jee mee ihe ka ha were akwụkwọ ha gụrụ ha ncha niile has failed. Because Nigeria brought a country a design to develop and become progressive among nations. Nigeria bụ ndị na-achị Nigeria from Babangida ha to ndị na-achị Chita a design ya in a way that na the Fulani dey take over and the ebe a na-enwe endpoint ha bụ Islamization. So bụrụ na design na Nigeria na-amụta alụmamụ today. A design na Nigeria kịta ka ị na-refine oil. A design na Nigeria kịta ka use all the natural resources na-develop na Nigeria na-export. A design na Nigeria to harness all these natural resources including the oil you cannot refine it. You figure so near people interested now how to capture everybody, can you create terror, can you create fear on other people of Nigeria so that to be easy for them to capture. From 2015, he had a discourse of cow. Every day grazing, every day open grazing, every day back, every day this. From 2015 to today, and now they put it at 2023. So he had to tell them, and then he didn't know. Wait a minute, what is the wrong? What is the thing that did wrong in Nigeria? And they talk about diversity. And Nigeria a very dangerous diversity. And this dangerous diversity has hindered a possible organism in Nigeria. United States nke America. United States nwere ụdị anaghị ya ndị isi ojii ụwa niile onwere ụdị ndị adịghị ka ngwa gị ihe na America bụ diversity. Ihe bụ na America unu na-eme mistake. Ama na enwe ya na-akpọ India nwee nke a na-akpọ all those things abroad mgbe ị ga-ama na America bụ diversity bụ mgbe ha ga-eweta Sharia law na their constitution. They will go just Sharia law and the constitution. All the Muslims from the beginning, from the beginning, seeking a problem of Nigeria, sitting on so if passing in America diversity, any day America may adopt Sharia law. Mana nke bụ eziokwu bụ na America nwere ndị mgbasi ozi ya onweghị mba anọghị na America onweghị asụsụ adịghị na America. America anabata mmadụ ebe niile. O nwere eziokwu na onwe ndị achọrọzi ka ndị mmadụ bata America mana ebe maka America bụ ala ndị mmadụ a na-enwe ha immigrant nation dịka na bekee. And ndị mmadụ si bata ana m akọwa ya mana achọ
ihe anyị okwu anyị akakarị mana anyị ga-echabi ya maka na anyị nọ ebe a anyị ga-anọ ebe a jinye 1 hour ka enyi eme ihe anyị emeela ya ọ gaala 2 hours gbuo ya na nkenke maka onwe ajụjụ ikpeazụ m chọrọ ịjụ gị tupu anyị apịachie mana ikwukwe ya kwuo ya ọfụma maka ofere ị na-akọwa na ihe nsogbu Naijiria nwee na o so na ofufe nọ ebe a bụ ihe kachasị mkpa jụọ gị kọwakwa ya ọfụma ọkankụ support mba ọ bụrụ mantinye na support mana ọkankụ ndị nọ na diaspora bụ ndị na-akwado nnwere onwe na-akwadosi ike na ụdịrị nke anyị na-akwado ịma Biafra bụ ihe onweghị onye ọbụla bụ nwa afọ ọwụwa anyanwụ anyị chọrọ na Biafra mana achọrọ ka anyị ewetara ihe aka maka na ịkọwagwo m ihe ọfụma ajụjụ kọwa ya mana mbụ onye na nkenke maka m jụ azụ maka na a na-achọpụzi m achọpụ na studio ihe nji si na ihe o ji dịka ọsị na ndị nọ na diaspora bụ ndị na-akwado nwere onwe a ma ọ bụ na anyị agago chọpụta ebe problem Nigeria dị. Anyị achọpụta na Nigeria problem na this diversity. Anyị achọpụta na this diversity the very diversity bụ diversity. So it includes religion, it includes worship, it includes culture, it includes everything, language and everything. Now apụta na anyị gara Europe gị anyị achọpụta na ihe a na-eme na Nigeria kịta n'omego na Europe anyị nọ ya mgbe gboo ndị Europe wee chọpụta that na ihe mere ha ji egbu onwe ha enwe problem bụ na enwere diversity so ka ha wesịta ka ha kewe onwe ha along tribal line kewe onwe ha along tribal line bam progress edebe. Because by the time I have to along tribal line, it was here culture about one. And even a culture would be foundation of everything. The definition of culture is that culture is a way of life of people. So it is a different way of life of people in one state. A way of clash, a way of conflict of interest. If Kanu, who got only cause of crash of culture or by the National Assembly. So there is no way you can progress in a country that you have a diversified culture that clash against each other. Now, and I see, Biafra, I divide Biafra along tribal line, a way called Confederation of Biafra, which will give everybody an autonomy to govern themselves. And the governor, they said, the way the right you decide how to develop your own progress. It will be reduced here. Because ịrafụna nke a ga-egbo okwu maka na ịma mmadụ bụ mmadụ ga-achọrọ ịdị ihe ga-ekewa ya ya bụ na ọ bụghị asụsụ ọ bụrụ asị na onye nke a dị ọcha onye nke a dị oji onye nke a dị ogo mmadụ ga-achọrọ ihe ọ ga-eji kewe onwe na afụ na ebe ihe a na ọ ga na udo achịa udo na-achị ihe anyị na-agwa gị bụ a template ihe afụgoro anyị anaghị eme ihe anya afụgọ ịma na ihe dị na ọgụgụ isi bụ ị na-afụ ime research iwere research anyị mere wee tụlechaa ebe ọ rụrụ ọrụ wee tụlechaa the present condition ị nọ ya iji wee na-achọ the solution ahụ iwee gbanye ya n'onwe gị mara na ihe a ga-agwọ ọgụgụ ha so anyị afụgo ebe problem Nigeria si anyị afụgo that na all this diversity mana ndị a na-asị gị bụrụ nwa na diversity is good na diversity is that ha nwere onwe ha ekewara na mgbogo wee chọpụta na diversity bụ their problem ekewacha and echi a na-agba gị today enwere ihe a na-akpọ Schengen state ekweghị dị ka ndị ọzọ bata na Schengen state ị ga-emeriti to be absorbed into Schengen state. Mana gịnwa ịnọ Finland ebe ịbụ ndị isi ojii ha nabata gị ọ pụtazi na ha na-anabatazi diversity because na-ekwere n'iwu ha aga m ekwere n'iwu ha mana ifugo mana ekwere n'iwu ha ọ dị nka na ebe aga m abịa kịta ọ bụ na mbụ ọgbasọsọ nwa na enwechara ndị Muslim na any day ndị Muslim ahụ ga-ekwu si na ha chọchara ya na this country ịma na nsogbu adị no
forget ya no ihe asị na veiwers maọbụ na samane pasịkwa na samane pasịkwa ihe niile na-abụ bọtịn anya ihe anyị eme na aga n'ihu ada ọgago n'ihu ọfụma ifugo kịta na ịga kịta fụ na ihe niile anyị ekwugwu Biafra before Nigeria media anaghị ekwu okwu Biafra a na-ekwe ma ihe niile nwere mgbe ọ na-ewu ọ ya bụ ihe na-ewu ugbu a ọkachasị na foto ejide Nnamdi Kanu owube ahụ anyị na-akụnye fuel ya ka ọkụ na-ere ịghọtago so na ọkụ a na-ere ghara ịgbanye and ọkụ ahụ rededede ndị ma ka esi apịnye ọkụ of which one happens to be part of them ọkụ ahụ na-ere anyị na-apịnye ya if enyocha m na Facebook gị ibe hichapụrụ ọtụtụ ihe itinye na Facebook site na May 2020 gbadaba onwezi ihe a na-afụ na Facebook gị ọkachasị n'imepe Facebook a n'afọ 2007 kedu ihe meji hichapụ ihe niile itinye bụ na Facebook ọ bụzi sọsọ ihe okwu nwere onwe abụ ihe dị onwe ihe ewepụrụ na Facebook ihe dị ya bụ na that Facebook ịfụrụ bụ Facebook mepere ebe 2007 maka afọ m na-ahazi etinyezi ihe na ya no but ịma na Facebook na ablọk ọnọdụ ha blọk then from that Facebook a create page that page a use of that page it is only recently last year or so can be a video news about that page. So what they hear that page go I just create what they hear using what they hear on that page. Now from 2020 May from 2020 Omahe may go see more beyond Facebook. I block on my page. So immediately I block that page. Simba because I remember about this trouble with you when I'm actually webata nsi na nwa ihe ga-emegide ka ndị ka Facebook maọbụ maghị maọbụ ndị Nigeria gbaa n'ụkwụ wee slow the message nchọ ibido gbasara ndị Biafra so si na ndị create a new page from that immediately that echeghị ya twice kpam bido ọrụ na Enter Biafra page that Enter Biafra page the Facebook and the joining at the Enter Biafra is to begin to make live broadcasts on Enter Biafra instead of Facebook. Then pause of Facebook and delete the other page completely. Make another page. Even now, as I'm talking to you now, one of my official page, now almost unpublished. If you go. Nke ahụ na about 100 and something thousand followers. Maka Facebook na-ebusozi ndị ọsị ha na-ekwu okwu agha. Ọbụghọ ibuso agha. N'ihe a na-eme bụ ha chọghọ ka anyị na-epostu gruesome images. Ndị Fulani Igbo. So and the oil jọgburu onwe ya. That na mana ịma imeji a nwere otu o si dị ọ bụrụ mmadụ niile na-afụnwu ọbara dịka BBC enweghị ike igosi gị ozu mmadụ ma ọ bụ ọbara ọ bụghị onye ọsọkwa ya na-afụnwu ọbara eziokwu mana eziokwu so kiwe malụ ebe mmiri si banye obi gbọgụrụ ana anyị nwa ọ na-aba n'ogide anyị nupụ isi wee postuo ya ka ndị mmadụ fụ so he made a sacrifice that ebe ọ bụ na ọhịa ọ ga-eri gị bụ just 7 days suspension ịfụ na the message agaghị ebe o kwesịrị ịga achọ m ga-analụ gị okwu n'ọnụ Mazi ka m sikwu anya nọ ebe anyị ihe nyere mba otu awa anyị anọfuela otu amadị m otu a ga-esi wolu mewe ha maka na ama ga-ekwedo ka ihe agafe otu a maka na otu a ka nyere mana ihe a na-ekwukarị dịka m sikwu anyị ka ga-enwe ohere o nwere ike ọ bụzi live ka anyị ga-eme nke mbụ nke abụọ anyị ga-eme onwezi ohere anyị ga-eji nwere okwu kwuo ya ọfụma na-ekene ka nke maka otu si bịa onye anyị taa na BBC ajụjụ ka jụrụ ajụjụ aka na-esitekwa ndị otu m na-asị jụọ nke ajụjụ jụrụ oke ahịa ka ga-ajụ ka karịa mana anyị ga-edozi nke anwa ka ọ bụziri ụbọchị ọzọ ekele ka gị maka otu isi bịa sonye anyị biko jide nke ije ya gazie nwanne Thank you. daalụ